Muyo. Arale. Le panancha go. Hey ma. Okay, Shapon. Okay, name is. Hey. Le pana. Le goes. Ife gade. Yet again. Ife gade. Happy weekend to every one of you. Thank God it's Friday. Onwero. That our Friday. Ife de mwa. Hey. There we go. That's who we are. Oh yeah, live. Good morning, sir. Yeah, can I know why you are here today at the Federal High Court? According to what I had in the news about President Africa and federal government, I said, let me come with this what they report today. Okay. Okay, are you in support of Israelis? I'm in support of this, that's why I'm here. Can we know your name, sir? My name is Yes. Oh, okay. I have visited it at the PSS office. Okay. And as an Igbo man, what do you have to say? What do you have to say about the current insecurity, especially from all these boys that are hiding behind Biafra agitation to kill people? Don't you think it's because of what Nnamdi Kanu said that when he told them to kill anybody that is not in support of Biafra, don't you think that he contributed to why he's still in station? Well, my dear, what me, I based in Abuja here. Okay, sir. So whatever going in the east, I'm not there. For more than a year, I never go in. Even before 1 year ago, it has been happening. Okay, but I heard. Yeah, what local government are you from? Oji River. Yes. Do you realize that from that Oji River axis to that Umunochi area, that place they have a border between Oji River and Umunochi, like the switch side? Are you familiar with what is going on that place? Okay, you know, like what I'm telling you with this is that most of us that are Igbo people, it is out of emotions that we are following this issue. And all these killings, especially sit at home, and all the things that are going. Nobody, are you in support of sit at home? Well, as I'm a person, the sit at home, what I realize, we are doing it in this manner. But what is the business of our people that are doing their legitimate business in the southeast? What is their business that the federal government is holding in Nnamdi Kanu? Why don't they come and shut down Abuja instead of killing our people who refuse to sit at home? You know, there are people who are so poor that they must eat. They must go out and work before they eat. So don't you think that those people will be aggrieved if they see people like you calling for Israelis? Well, I have to talk what I know. Okay. Yes, sir. I'm not going to do that. But me as a person, residing here in Abuja, yes, sir, I'm happy they say that let peace be in Southeast. The peace does not depend on Israelis. It's the narrative they are trying to project. You know, I'm happy. Let's shake, sir. My name is Kofi. I'm happy we are having this conversation without quarreling, without fighting. But me personally, I don't want them to be busy based on the things they have done. So that's why they cannot allow anybody go inside unless you have your press pass. You understand? If you don't have a press pass or you don't have any case, they will not let you go inside. But that being said, thank you so much, sir. I appreciate it. Yes, sir. Thank you. Okay, what you just listened to now is a video made by Ijele Speaks. As a matter of fact, Ijele was there on the ground. So we men on the ground. Ijele was on ground.
during Nnamdi Kanu's court appearance today. He was even live. There is something that Ijele has done, which I want to bring to the notice of everyone. Ijele was in the southeast a few days ago. Was it yesterday or 2 days back? I saw his video when he was calling out to people saying, all those of you that said that he cannot come to the southeast, that he's here now, he's in Owerri, even in Owerri, he said you should come. No, I think that was on Monday. That should be on Monday because he was there. He was saying, sit at home, what sit at home, this, that. So he was here. And finally, nothing happened to Ijele. Ijele, after his days in here, in the southeast, Ijele went back to Abuja. Today, he made appearance also before the court. He was there. So I want us today to bury that something of come back to the east first. A hand go touch you. You see all those things. Ijele has rubbished it now. Ijele has proven that he has a stake in the southeast and nobody can stop him. I told you the other day that the way I see things is different from the way you see things. You understand? Ijele, you might not like him or whatever, and you're expecting me not to like Ijele because you don't like him. For the fact that Ijele has something against Mazi Nnamdi Kanu, I also should have something against Ijele. I don't do that. I follow people up in their actions, by their words, and any other thing. So because you don't like Ijele, when he speaks facts, you cannot know I'm not that kind of a person. When he does things, I follow him the way it is. Why I made a video the other day condemning his call for I will buy Mazi Nnamdi Kanu. If he goes to the hospital, I will buy. For me personally, I don't like you hearing that word. I will buy you. I will end your life. I will do this, that, unalive you. I don't like it. Ijele is still my brother, no matter whichever way you see it. Even if I'm Nnamdi Kanu is fighting, it doesn't stop us being brothers. When we come home, we discuss our issues. But for me to sit back and watch somebody from outside to bully my own brother, no. I will save my brother first, then internally we discuss our shit. So now when we discuss things that happens in Biafra land, you're supposed Biafra land. I prefer saying in Igbo land. Now when we discuss things happening in Igbo land, we face it objectively. We face it the way it is. Let's tell each other the truth. Most of the things that Ijele is condemning is condemnable. Most. Let's forget who is leading whatever group. Mazi Nnamdi Kanu is leading this IPOB group. For that reason, whatever IPOB does stands. I said no to that. And when I say no, it becomes, we know you, we know your type. You are unstable. You are standing here. You are standing there. We saw you praising this Simon Ekpa the other day. That all those things are bad at that. When Mazi Nnamdi Kanu pointed out all the things happening here, like what government is denying the people, I stood up for him. What you are saying is true. It's not different from what I am also saying, and many of us. So for that reason, you don't say that I was supporting Mazi Nnamdi Kanu. You understand? I was amplifying the points he was hitting out. We talked about seaport. I wasn't seeing it as an affair of Biafra. Today I want you to get my point. If it comes to the issue of Biafra, we the Igbos, we don't have to be crying about marginalization in the area of seaport. Because if you talk Biafra, we have two outstanding seaports. One in Calabar, is it One? And so we have two already functioning. If you're asking me if One seaport is functioning fully, very, very well, is functioning as we speak. So that is found, or that is existing in Biafra land. Everybody knows about it. But when we are talking Igbo affairs, we look at it that, okay, that one in One is not in Igbo land. And now
will say that Igbos are mainly the people who are using it. So how would it look like when we have it in Igbo land? That's where I come out to tell you, I prefer when we fight for Igbo. Instead of you bringing me that word, bringing up that word, Biafra. And when it comes to Igbo affairs, we look at that word, Igbo, even the geographical terrain, we look at it holistically and see where we needed this and where we needed that. When we were crying of airports, don't we have cargo airport in Anambra State? How many people are using it? If it's not functioning, why are we not standing up, asking Anambra State governor, why is this thing not functioning? If it's functioning, why are we not taking advantage of it? Because it's cargo airport. We are not talking about that. What exactly are we talking about? So now, I have to wait. Let me pause it there and come to the issue we have on ground. What we are discussing today is, I captured it, the Catholic Church and the rest of the churches, who will always say, let us pray for Mazi Nnamdi Kanu. I'm beginning to see like it's eye service. Eye service. The church never eye service. Faji kwe Mazi Nnamdi Kanu na agbalu favor, na agbalu kwa attention. Yes. If Madodeka Father Mbaka Muliki no na asi release Mazi Nnamdi Kanu, release Mazi Nnamdi Kanu. If I'm follow hypocrisy. You know why? Way back 2015, oge obula amuma na Buhari bu prayer answered. We all know Mbaka Ghana must go in a danger. He wasn't saying it ordinarily. What about time, yeah? Preach ya na adoration ground. Preach ya to ndi Igbo niile. Debe arụ ya bụ ọnụ na-ekwulu God fa. N'ife niile okwu, prophecy ya must come to pass. Ogosini nwere access to Buhari. The same Buhari prayer answered. Bụ onye bulu Mazi Nnamdi Kanu, not only no bulu ya. Or try go eliminate Mazi Nnamdi Kanu by allowing the military to invade his premises. After the invasion, onye ọbụla chena Nnamdi Kanu anwụọna, right? No na afro ozu ya. Everybody was confused. Ebe anwa ka IPOB bido check be, because the foundation ka na amanya now. Onye ọbụla nọ n'ụjọ ewepụtazi anya chụghalịba ndị IPOB mebe arrest na-agbafe egbe here and there, ndị mmadụ ebido nwụba. Mana ka anyị na-anya to the campaign ife lead to this Mazi Nnamdi Kanu issue. Oge Buhari na ebe campaign ebegide welue na the Christian Association of Nigeria pụta, the churches pụtalụ, blue banner, blue placard, pụta na street, demonstration every now and then. All the daddy GOs apụta with one voice na fa need the change in the country. Because of their presence, the matter are this serious and they discuss everywhere. Oh, hit the polity. Everybody was thinking that Nana Kwiveje came out and people were getting ready for the showdown. After which Mnk'S Buhari Banyadia, prayer answered Banya. To Yalizia, instead of listening to the demands of IPOB, of Mazi Nnamdi Kanu, ML meeting, the Southeast Governors meeting with Mazi Nnamdi Kanu. Mesianya Ogosini Felmetana meeting Agaro, which is Naga top notch on that meeting. Security na Igbo. Ayamo chef no ga kife wasalu ruga. Na-ekwu everywhere. Ruga. Onekwo. Ana afife na Benue State. And Benue is not far from
Anambra or Enugu. Ndị a na-arịgharị ife rugo a na-eme ọ ka amata ebe ESN na-abido emegidesiri emegide eme meeting with Southeast governors. At the end of the day, the Southeast governors decide to create this outfit, security outfit, nke famous wee kpọzie Ebube Agụ. And the thing didn't all go well between them and Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu we decide to float his own security apparatus nke ọ Eastern Security Network. And everyone cannot run parallel with government established security outfit. So when the conflict ebe a ka nsogbu bido. On the process ka ife a ga-eme na nke Maazị Nnamdi Kanu, the invasion by the military, which saw to the death of over, if I just accurate number finally was 28, including but not limited to the buying of Nkịta Nnamdi Kanu. Now, Maazị Nnamdi Kanu wee fuo nwa ya fụrụ ya. Emesịa 1 year later, or surface somewhere in Israel. And after Nnamdi Kanu pụtara, so many people they believe never have run Nnamdi Kanu. Ụfọdụ na-eche ma alụgharịrị Nnamdi Kanu alụgharị. Emegide a na-ekwuzi na ya anya na ntị. Ụfọdụ sịrị ya have run Nnamdi Kanu. Nnamdi Kanu na-ebukwe propaganda nke na Buhari etipiana. Anyị na-ekwu Nnamdi Kanu si anyị na ya na ntị maka chi. Anyị na-ekwe ọga anyị anya na ntị. Hey, Naija bụ cruise. So, biko ọ bụrụ na ị nọ na Facebook, need to follow me na Facebook. I want to venture. Keep observe now, because actually, kono gwa m ka sound na-apụta dị ala, biko. Ndị nọ na Facebook, biko, kita ka m na-ajụ unu, ka sound na-apụta na Facebook dị, or the noise ka dị stable, ka ego si wefia. I'm trying to change things about my sound. I require a lot because the device in the use abroad, I may use 3 devices as I speak to you now. So because on Facebook indicate open the sound, the more open that even can change anything. Then on TikTok, bear with me, please. I'm trying to fix something concerning the audio. Because on Facebook indicates in an even the of Maconeda anocha. Okay, the sound is good. It's okay, all right. Can use this method. Actually, can wear filtered sound. And then on TikTok and YouTube, I promise that after this very broadcast, the next one, the sound they got even. So even the new fundamentals, can we move? Now. Maazị Nnamdi Kanu apụtazia ife niile debazie hot. All right? From edisi hot ka eluzi Nigeria na onwe ya a na-esizi from good to bad, from bad to worse, from worse way to the west anyị nọ kịta. Right? Good. Okay. Since ebe church si wee batazia n'ime ya na-eme na abụ oge anwa Nigeria dị mma, church try to pull down a stable government, a government never pro subsidy yet fuel the very cheap, exchange rate, dollar rate the okay, you can get motorcycle as expensive as 150,000 that time. You know, you can go to motor about Nigeria 750,000, 1 million naira. Yes. Spider, nkaba we go na banya be fa na area 2 million 2 point. Nke nyakwa
So owabozia na ihe biazi dizie worse can njua. Why is church not standing up anymore to cry on behalf of the poor people who are in the church? If the president in the capacity of Jonathan Goodluck can be bullied, can be mocked, can be ridiculed, so how about now? Things it is worse. Why is church not talking? So the same church fighting them. Cause some components of the church in Abatana release Mazi Nnamdi Kanu. Is that the best way? Or that really you want to fight for Mazi Nnamdi Kanu? If you really believe that never have a way to silence the voice of truth, why is church that stands for truth not standing up, protesting, getting their placards, getting their banners, hitting the streets, visiting the government institutes, thereby cry out for the release of Mazi Nnamdi Kanu? So why are you asking for release? Why are you praying now? Tell us that what prayers cannot do. Prayers. Why didn't you pray when Jonathan prayer answered was there? Why didn't you pray? But rather you chose to come out on the streets. It shows that your presence alone matters. Your presence can cause or can effect a change. So why are you still praying? Are you praying that something will happen mysteriously? So what happened? What changed? Why do you have to believe now? You see why I say you should stop praying. Stop praying and start acting. The only thing that can effect change in any given society is action. You can pray all you want if you are not backing it up with action. Of course, you know that your prayer is invalid. It's not going to be effective. It's ineffective. So why are you still applying that method of let us pray for Mazi Nnamdi Kanu? It's bullshit. It's balderdash. It's just a waste of time, energy, and any other thing you think you are applying there. Stop praying for Mazi Nnamdi Kanu. Stop praying. If you really need a change, stand up. How many times have all these clergy appeared in the court? What have you contributed? Why don't you get a lawyer? That this lawyer is coming from social angle to defend Mazi Nnamdi Kanu. So you guys are very subtle. You guys are not telling yourselves the truth. You see why I said people should stop going to church. There is no truth found there. You guys are filled with hypocrisy from A to Z. Onye onu bụ ndị church bụ onye ajos okwute ka o ji dinanya. Help unu ada enwe isi. O nwere ife unu kwuru n'ọnụ a uwe ọtụlụ ya. Ife ọbụla kwuru n'ọnụ a na-echek ya twice. Or iwelu nke ili eme ego. Nya ịmago, the more you look, the less you see. Catholic Church. Can say especially Catholic Church. Ọnụ wa bụ ndị isi batara ebe. Akwa ihe niile na-eme udolu na ya na ụnụ just nọrọ ka slaves n'aka ndị ọcha. Ọ ife ụnụ dị ka ya, ụnụ just dị ka slaves, ụnụ enwere ọnụ. Kedu ka isi wee na-agwa m na ị na-agwa m na akpọchie chọọchị niile? Ị na-agwa m na Catholic Church nye iwu na ama aka until eme something? Ị na-achịkwa na gọọmenti amadị serious? Ị na-agwa na Church of Rome, that Rome, kiba na-akpọ that place, Vatican. Ị na-agwa na Vatican ama stand up? You guys are just wasting time. You know what you are supposed to do. You are not doing it. Even just na-aghọrị ndị ụnụ na-achị.
All right. Sorry about that breaking. If I have no Uchempo, I forgot to get my data ready. Like, I'm so fucking sorry, man. All right. So, Abialona in the area of Onyega Pope, they used to go every method to prove to you that they are eligible to be a pope in the Catholic Church, which will later on or marginalization. But because no, as a fool able, you dare not protest. That institute, can anything do not put an aim just to raise people. Ndị ga-atọ to gay. Nwoke na-abara ulu in the society, ọbarọlụ parents ya ulu. Because ọdụrọ legal na ọ ga-amụta nwa. So when in the area of reproduction, account they are off. Eweta ya n'Igbo settings. Ọnọdụ ka onye adebe n'okwu alụsị. Onye nọ n'okwu alụsị. Which na anyị na-ekwu okwu how to get rid of those things. You know, get rid of those things. Mmadụ iji ofu onye chụọ aja. Chụọla alụsị aja na onye a ga-anọzi na-ete ndị all his life. Ebetezi ya n'ụzọ oyibo ịdị comfortable na nwata ịmụta n'afọ nwoke ga-ekunie gaa nọ n'ofu ebe sị na ọ na worship God nwa and now every day of his life na ọ ya anụ nwaanyị ọma amụta nwa etu a ka o esi ya nọ, which means na ọ bụ ofu ihe a onye ahụ efu nọ n'okwu alụsị na-ate ndịtọ alụsị ọkwa ife a ka onye nke a na-eme. Ịkpọta nwata nwa agbọghọbịa kwesịrị ka anya ruo ya na ka ọ malụ ka esi agba ọsọ ezinụlọ ka ọ baala obodo uru, iwere ya chinye ha o jee ebe a jee nọrọ, o nweghị ezigbo ọrụ ọ na-alụ, ọrụ ya dịrọ defined nọ ihe a bụ ihe ọ na-alụ n'okwu alụsị abụ na ụka na shrine unu, o nweghị ihe ifuru ọ na-alụ, ọ bụghị masị ka ọ na-edo nọ na ọ na-enye oriri nsọ. Nwaanyị a na-afụkwa nsọ ya ahụ. Nwaanyị na-afụ nsọ na-eme appear n'ụlọ ụka in that shrine. Kedu uru ọ bara? Ndị eseti alụghị etufa si efe alụsịfa na-dị comfortable with it. Were ya na-agwa ndị be anyị na fa join nụa gị na ife a ị na-eme. Ife ọbụla na-akpọ mmadụ bịa join nụọ, a na-ene anya ka afụ benefit na-apụta na ya. Achọrọ m ifu benefit pụta anụ anyị ji wee na-adịrọ eligible to stand as pope. So ị na-anya gị nwa bụ onye na-eje ụka, ị na-anya efu na agba gị ezigbo ọsọ afịa. Many people isi ga ebe a pụta na ndị pụta n'ụlọ ụka na ọrụ onwe fata ka gị nwa malụkwa Chukwu, ka gị nwa nọ n'Chukwu nso. Ife na-agalụ gị abi, ọ na-agalụkwa ndị pụta anụ. Ife iji ya ma bụ na ka fa pụta n'ụlọ ụka na fa rapụrụ Chukwu. Meanwhile, Chukwu na God abụrụ ofu. Ife nke anyị dị iche maka na ọ dị ụtọ na-amụnyela anyị n'ime ụlọ ụka. Ọ na-adịzi anyị ka onye na-ejere ụka, the next thing ọ ga-eme bụ imebe juju ma ọ gwọba ọgwụ febe alụsị. Mmadụ apụta ụwa mara alụsị. Onye Igbo pụtara ụwa, alụsị abụrụ ife izi ọma. Ife izizi mmadụ mmatalụ bụ onye Igbo, ọfụ nne efu nne ya, mata nne ya, matasị ụmụnne ya. Maka ọ da-abụ onye amụ ha n'ozugbo ọ mara ya bụ alụsị. Mba, ị ga-amaragodu mmadụ experience ya love, etu esi ekugharị gị isi na-arụ onye adapụta ere na-arụ onye ọ love. Mbọsị ahịa ya amụghị ka echi obelogo love, ndị mmadụ rapụ ifefa na-eme bịa sị ka ete powder ka eme gị welcome. Nne mụrụ ga mgbe echi olia love na-enye ya ego si wee gotelugo tapkin, si gotelugo ncha, gotelugo udo. Ife a na-egosigodugo bụ love. So first thing ị mụtara bụ love. Ọ mgbe itopụtezi mmadụ ka ị na ọmala ife bụ alụsị.
and gịnị bụ Chukwu? Chukwu bụ ịfụnanya. Ịfụnanya a na-egosi gị ọnya bụ Chukwu. So onye ọbụla nwere ịfụnanya n'ime ya nwere Chukwu. Ịmala ịfụnanya ịmalụgo Chukwu. Anyị bụ ndị Igbo maala ife bụ ịfụnanya, and onwe ihe dị greater than this. Mana mgbe ị baalụ n'ụlọ ụka, ewee walụ a teaching tinye gị n'isi, ewee malụ na inwelu enemies, na ndị a bụ enemy of truth. Kedu truth dị n'ime ụlọ ụka? Truth bụ Jizọs. Ọkwa ya na ịmalụ Jizọs na ịmalụgo truth. Onye bụ Jizọs? Onwe ihe ma gbasara Jizọs. Absolutely nothing. Ọsọ afịa ka agbaghị. So onye na-abụ onye nweta onwe ya ọgbapụta dị ya. Mmanụ na eziokwu adịrọ n'ime ebe a. From foundation of that church jee ruo ebe ọ bụ na eziokwu adịrị ya. Ịgwa m na eziokwu dị ya, chọọchị ahụ ị na-ekpe kwuo eziokwu, ego ole dị na akaụntụ chọọchị gị? Kedu ka esi utilize that money? O nwere ego pụta na chọọchị ahụ eji ebuild the community ebe isi pụta? O nwere ego si na chọọchị ahụ eji ebuild community? O nwere ihe chọọchị ahụ build nye community for free? Ihe niile chọọchị ahụ na-alụpụta from them a na-ere ya n'ahịa ka ndị ọzọ. Kedu ife differentiate the church and commercial hub, more houses, more enterprise? Ị ga-agwa na church ilu school ya bụrụ free. Emere ya free for everyone. Mba. Nene. O nwekwara ihe ka ndị ọcha si debe their own. Enwere ike asị gị bịa for free. Ị bịazie for free, ị ya na-ego textbooks n'akafa. Esi ebe a na-agbalụkwa ego niile ahụ. O nwere ka esi iti ọrụ. Enye gị nke a free eme anya. Ka m welu MMM maalụ gị atụ. Some people amara ife bụ MMM. Ụfọdụ witness ya. MMM bụ a place whereby na mmadụ bute 1 trailer of rice. 1 trailer of rice. Otu a na-ele rice 70 something, 80 something. Obuti ya lee ya 35,000. Ndị mmadụ ekwuru obi go one bag of rice 35,000. Hey! Onye ọbụla eji esie confirm one rice. Eload 2 trailers bịa. Debekwa ya the same 35,000. Onye ọbụla na-wonders. Ebi chọọ 3 bags assign kwụ ụgwọ ebu igu 3 bags. Jide afa gị, jide nọmba gị. Emegide kwa ịchọọ 4 bags. Enye bụ 4 bags, jide nọmba. Before you know it, news aga naanị Igbo niile. Oluzie na onye ọbụla bukuo ọ na-ịchọ. So ụfọdụ bukuru 100 bags ka emepe business. Ụfọdụ bukuru 300 bags. Ụfọdụ bukuru 50 bags. Ibuku ikwunye ụgwọ at least ikwuo 70%. So 2 bags, 2 trailer na-eji wee bịa ka eji wee bịa seat ọrụ gụkọta obi ndị mmadụ. Ụfọdụ kwere 100 million naira, ụfọdụ kwere 200 million, ụfọdụ kwere 150 million, ụfọdụ ndị 2 million, 3 million. Agbakọcha ego niile a, ego a na-achụ almost 10 billion. Una echerezie rice. Ụfọdụ eche na rice ya for more than 15 years na. Otu a ka esi wee bịa gbaa agha ọsọ ahịa. Gwazie na Jizọs gara ka ọ prepare a place. Obe ochi ya tazie ka olulu unu gabazie di ya. So nye ya bụkwa the hope of your glory. For that, you must invest wisely in the kingdom of God. Investing into this company, kingdom of God, or investment, you need every Sunday in akwụta ụgwọ. A na-enye gị chance every week ị bịa kwụọ ụgwọ. Ka ị na-akwụ ụgwọ ịbụrụgo member of this body ndị ga-eketa oke na MMM bụ kingdom of God. Ọnya ka ị na-atụ wee lue taa. Ndị sitiri ọlụ a edebeghị as slave ha wee na-agbazu wee na-akwụ ụgwọ akwụkwọ ma na-afọ ndị education ha
na fund all their projects, na fund ife ọbụla dị na befa. Ị nọ n'ebe a na-efil ọnwa obere ego a bụ ihe ọ bụrụ ife ndị a debere ya bụ tax. Ọsị ya bụrụ na 100 naira ka iji enye onyinye. Ife a na-ene anya bụrụ gị nwa, ife a na-ene anya bụ nọmba. Cheki mmadụ ọ na-ebịalụ chọọchị ga St. Anthony of Padua. Ife nwere bụ double service mgbe ụfọdụ ịtọ. St. John the Baptist, Holy Trinity. Ndị a niile na-enweta 3 mass service on Sunday. 5:30 to 6:30 anakọ tax. Anakọta ndị a niile echebiri ndị 7. Ndị 7 abanye agbasa by 8. Ịbịa ma boy, ma madam, ma ọga, ma agadi, ma onye ọbụla abịa anakọkwa the money. Anakọsịa abanyekwa ọzọ 9 o'clock ga end na 10. Ndị anakọkwa ihe niile ada Sunday. Anakọsịa ife a niile asmile oje bank. Efinichzie n'ife a bụ scheme. Efinichie echeki ya nke ga-aga na nke bishop. Ewegi ya to the diocese. Echeki ya nke na Rome. Akwụli akwụga na Rome. Ewelu nke ọzọ wee na-ata idizi. Ego niile apụ ụnụ. Onwero nke eji. Onwere any of it eji wee je gote pumping machine nke wee na pump mmiri dị na society a ka ndị mmadụ je na-ekuru mmiri. Ụdị ya adọrọ. So onye black man nọ na-ekwugheri na-enwero Jizọs. N'ebe nke anyị pụta, ihe ndị be anyị na-eme bụ ọya ime arụ. Ife a na-akpọ ya bụ onye maka ọ dị ibie. Ife a na-akpọ ya onye maka ọ dị ibie. Etu ị nọ ime bilibe mmadụ amara nke o si dịle gị. Anyị niile ekwekọrịta n'ebe onye nọ ka chie nọ. Anyị niile maalụ na dịka anyanwụ a na-awalite na ọ na-amụrụ onye ukwu mụọla onye nta. Gosi gị na Chukwu nwere influence ebe ị nọ na. Nature na-ezute gị. Energy ahụ nọ within you. You need a special place ị ga-eje wee je ka ije mmalụ onye kere gị. Ebe ị ga-eje je kwụọ ụgwọ ka ị wee please ye onye ahụ kere gị. Na within your household ị ga-akpọnwụ ya. Within that your household gịnị ya ga-reach you anything maka na your personal Lord or your personal Savior or your second best ma ọkwa n'etu ọbụla isi fịa. Ebe ọbụla ịkpọrọ ya ọzaga a na-eprove gị na ebe onye nọ ka chie nọ. Kpatalụ na kọtụ a Maazị Nnamdi Kanu jere. Ọ bụrụ na esi m n'oge Nnamdi Kanu dọrọ na kọtụ ahụ na o nwere ihe na-agbata ya n'uche na ya na nwoke na ihe ada anụ ebe ahụ ọ nọ na-akpọchie. Ọ sị ya bụ na-alụsị ndị obodo ha ọ na-akpọ ya. O nwere ọnọdụ ị ga-enweta onwe gị ịmalụ na chi gị nọ gị nso na inwe a choice na ị ga-akpọ ya. So ọ bụrụ na ị nọ na mba kpọọ onye ọza gị. Eke kwụrụ n'ihu doghị anyị na eke na chi iri a na-ekeri ego na Naịjirịa ka a na-ebuna gị. Kedu ihe ị na-eme that moment? Ọ na-ede akpọchi. Ụfọdụ ka ị kpọrọ onye gị way of escape. Ọ bụrụ na eke ejide ego gị na ịma ka isi wee kpụchara aka gị narie ka ọ na-ede afịa. So ọ bụrụ na such miracle nwere ike ime ka eke isi wee believe na nkwuede anụnwa arụrụ ebe that rubbish ihe na arụrụ ebe na ụmụ osisi anụnwa apịrị apị debecha ebe a na ọnya nwa nyere gị victory. Ọ bụghị ya nyere gị victory. And there's no way you get to nweta victory from somebody the weak in na-enwuderi akpọdi ya n'ogo. Mba. Such a person ama my role model. No. Gịnị bụ Ikenga? Ikenga ya ada ya ka eji gụgbu ya. Ugbo one ka a chọrọ Jizọs chọgide megide emesi nwetie
ịbụrụ hero. Ebe ahụ ị na anchor faith gị ọ nwụrụ anwụ. Si ebe a wepụta onwe gị, kpọọ chi nke gị a personal, nke na-anụ asụsụ you need ịsụrụ oyibo, nke bụ na eji ọrịa anya ọma ịtamuo n'ime isu ude ọnụrụ ya. Nyanwa bụ nke gị, nyanwa bụ nke deserve your attention. Ekele gị niile na otuto ga-agarị ya. Anọsọ ya nsọ nke nwa ga na-enye ya. Ọ bụrụ ọfụ onye ọzọ. Eje na iji ime eye service ebe ị ga-eji prove na ịma asụ in tongue. Woribo bababa. Nke nwa na-asụ ịmara ihe na-asụ. So it's considered na ị na-eme nonsense. Ị na-aga according to ntụziaka your slave masters. Because kafaba famalugetu vice wee channel ọlụfa na every community anya ga-ekete enwe stake n'obodo a na-eje. Nya kpatara na etu anyị si echi ọzọ n'ala Igbo. Ọ bụrụ na ichi ọzọ today n'ala Igbo, ịma na eji awọ naira echi ọzọ, mana ichi ọzọ ndị bụ ụzọ chisi ọzọ na-eketasi oke n'ọzọ ahụ ichiri. Ego ahụ ewepụtara anụ ahụ egbu onye ọbụla ketara oke n'ime ya. Etu a ka ọ dị na ndị ọzọ fa ndị nọ n'alụsị fa nwa ebutelu ha kpọrọ Roman Catholic Church. Ọ ka na-aza Roman nke ma nọ onwe ndị nwe. Ndị a niile bụ ndị efusi akpọsị Saint ya, Saint Gregory, Saint Vincent, Saint Anthony, Saint Philip, Saint Nka. Ndị a niile bụkwa ndị oke ọzọ. Any district ọbụla edebelụ n'afọ egosi ebe ahụ apụta na-agakwa to o nwere ndị ọ na-ejelu. Otherwise nju ọgụ ego ya na-anakọ nsọ ndị ebe ka ọ na-end. Ka ọ na-edere awa na ego a na-eje Rome. Nke ndị Anglican na England until enwe disagreement ha nwa apụọ from under Church of England nọrọzie bụrụ Church of Nigeria na-egenerate onwe gị enwefe ego na-eri their money. And ego niile a na-egenerate you can never see it. Ewetazie lazy people ndị na-achọrọ ịlụ ọrụ formerly priest enwe na Catholics na Anglican mgbe aka ndị ọcha na ya fancha nwere ifefa na-alụ. Some principal na-akwụ ya ụgwọ ọnwa, some doctors fa nwechara ifefa na-alụ. Mana nke ikpeazụ a lazy set of people na-efi na fam asụ English. Most of them gays, most of them bụ ndị arụrụ anị. Ọfanwa bụzi ndị pụtasị bụ n'ọlụsịsị ọfụma. They are all doing well. Some of them are sent to go never abroad. Some of them are sent to go their family on a stable pedal. Na fa na ọfụma family had to go okay. Some of them bossy secret fathers. Jidesi ụmụ here and there, which they join na motherless babies homes. Ụmụ fa nọ si there. Father with even there. You wouldn't know na nwa akpọtala ebe a bụ nwa fa tụbala ime. N'ebe ibulu onwe gị ụfọdụ ebe eziokwu na-adịrọ. Show me one single truth dị ebe a. Onye nsọ ala, onye nsọ ala, onye nsọ ala eze ebube akpọlugo ya. Na-agụlugwu dị egwu a bụ na your family wepụtara ego. If you didn't bring out money, you can never go as onye nsọ. Gwa m eziokwu dị ebe a. All your days of worship, all your efforts in that church, at the end of the day, rubbish there. Without money, they cannot bury your dead. Without money, even for you, really? The network had of every. Let me work on it. Let me work on it. Are you hearing me? People know on YouTube. Don't worry, I'm working on the network now. Got them. So how is it now? Ndị nọ na TikTok, please indicate. Let me see. Let me know if it's working fine now.
Is it okay? Na TikTok. Are you having issues with my network? Let me know. Let me know. Let me know. Let me know. Can you hear me? Can you hear me? If you can't hear me, come on. Okay. Okay, I can see. Yeah, Juliana, I can see you. Okay. Okay. I guess it's better now. So what's happening in YouTube? What's happening? YouTubers. Okay. Good, good, good. So, kedu ka m esi wee na-esi ebe eziokwu na-adịrọ n'ife na-adịrọ profitable mbanye ndị kwesịrị ekwu okwu ebe a bụ people that thing na-benefit. Ịkwado ka ị gaa mee wedding kịta, ị gaa through hurdles. Ị ga-aga through hurdles. So I'm still wondering, why are people still attending churches? What are the gains? Wele eziokwu efu n'ime ya. Gwa m ofu mkpụrụ eziokwu efu dị a. The Jesus ị na-ebela akwa. Why na ndị befe ada ebela ebe akwa ka ya? Why na ndị befe eburu ya n'isi? Onye anyị na-ebela akwa ị na-agbakwuje n'ọnya bụ chi. What do you know about Chiga? Gwa kene m ofu ihe ịma. Absolutely nothing. Nwere ihe ịma. Ị na-agbagharị. So you will believe na ife anyị nwa na-ekwu concerning omenala ebo gị jee n'ebe juju jee gwọba ọgwụ. Nwanne m ebe ọbụla ị nọ na, as long as ị bụ onye Igbo malụ Chukwu, ebe ọbụla ị nọ, protection dị for you. Chukwu ga-protect gị. Protection a na-ekwu abụ ọkwa not to guide your heart. To guide your heart, protect you from ime mistakes. Na gịnị ya nọrụ, gị na Chigu nọrụ nso, o sikwala ike ime mistake. Gị nwa ya eji aka gị build the energy ị chọrọ. Nye akpatara na apụta ụla n'ụtụtụ na a na-aga ọfọ. As long as iji ọnụ kwupụta iwelu target, iwelu aka gị gaa ọfọ ahụ ị chọrọ, ukwu onye within you, nwe onye n'ebe a, self nya ịkpọrọ onwe gị meeting. Na-efe nchọrọ. Most of those things a na-eme na-afụ anya bụ nke dị significance, nke anya nwere ike efu, commitment nwere ike ime ka ị wee dị serious with your life in the area of ka aka nzu. Yotago, or just to drag you, to draw you closer to most of those things bụ symbolism. Some of them bụ ka ị wee hụba nke ama, ka ị nwee direction. Ọhụrụ nzu a nkara ga-prove to you out there my purity, my chest. No. Mana ọ na na-eme ya ka ọ na-egosi m nke a mere, just like etu a ndị Catholic si wee na-ekpe chaplet. No be say no na chaplet ya ka power dị, but no ka ị wee nwee direction. Focus on these are the things in chọrọ. This is how I want them to go. Na nzu a na-emetụ aka malụ nzu ada ama unyi. Ịnwa unyi bụ mpịtọlị. Na-echọrọ ka ị dị as pure as nzu anụnwa. Nzu bụ chalk, nzu dị white enwe ife ọ bụ stability. So no ife a ka ị na-ekwu okwu ya, adịm pure wee na-apụtala onwe m. I don't need ife ọbụla ga-eweta ruin ma ife ga-estain m. Ọnya nwa mgbe ị wetala edo na-ekwu okwu ka o doo olu, ife ị na-eje bụ ife anya odo, ife a niile bụ ife nwere significance. Achọrọ m ije na-eje anya odo, ana doolu m enu doolu m, mana ịpụ were aka kpaso onwe gị anya by associating with
the same people get a fire upon Yawago Manya. And at a funny too much money beyond your expectations or your budget. The same people came for today. Instead of forgetting way more, so even you got Nangi evade India. Avoid these people. Avoid them. Oh, Chibu Bunkano so Gana Bagia. You don't need Kebalajano no Kajesebulana, where Jesus. Not ever communication with Chibu. Na chike one nwa ka mpụtagodu na onwe ka o si wee dị ka onwe ebe nna eje na ka a na-adọkwa kịta na nke pụtaziri na-agbafezi anya nke nna na-apụtagodu kịta ijewalụ mkpa ebe a ka edo ahụ na-arụ ọrụ edo anya odo ka odo olugu enu do olugu ana do olugu ọ ife edo a na-arụ icheta na edo a na-ịgbara ya aka n'ụtụtụ akwụ okwu ịkpaka uche ghọọ na na-apụ efu ebe a ga-akpasaghị anya gba ọsọ ịnọ ebe a na-akọ akụkọ Naija bet ịdọnọsi ike ma gị gbana edo agbụ ya. The more you know with these people, the more you ga-ebido show interest na Naija bet. So mana mmụọ gị na-agwa gị okwu nna gị si ebe a pụọ ịrụba ụka ịrụba arụghị ụka nọ n'ebe a onye agwa gị ọdụ n'ọnụ nke a pụtara nke agwa gị ọdụ nke a pụtara na Man U tiri game ya onye nke agwa gị na ya ri 3 million ịnụ na-eri 3 million anya achaghị mana mgbe a na-ekwu ya chi ga-ebugo ụzọ gwa gị na ekwesịrị na ebe a enweghị any truth n'ebe enweghị positivity n'ebe a work. Some of the relationship or friendship who finish your career mmụọ gị gwara gị n'oge ngị si ebe a pụọ mana ịlụrụ ụka nọlụ looking unto God, the author and finisher of your faith. You couldn't see, you couldn't think, you couldn't reason. The very moment you made peace with nature, the better for you. The better for you. After many years you open up in the church. And when single truth to Nian. Ndị a niile fụrụ ebe ahụ ndị isi ga bụ ndị eye service. Etere no ndị a in a way fire through the deception are planted there because onwere nke dị pure. Uwelosi ụmụ ife nwere isi na aja ma ụmụ rituals dị iche iche gboo onwe ha okirikiri. Ha na-perform rituals ebe a which you know very well. Ha na-perform rituals there. Enough here. So what is still holding you there? Kedu eziokwu dị there? The eye service. Let us pray for Maazị Nnamdi Kanu. Eye service. Eye service. The same people that serve God of justice. God of justice. Manufacturers can justice run all its full course. Oh, about Ijele Potanimia. Ijele stood his ground. So for those of you now from I'm not support Ijele. Ijele na agba egwu ya, ana m agba egwu m. Ọ bụrụ na ebu somebody not standing for justice. Ichi igwe onwe eziokwu na malụ na that your group bụ ndị IPOB, they will hate you. God, the gospel truth now. Ọ bụrụ na ebu onye omenala, ị ga-ama the importance of justice. Ka igwe onwe anyị eziokwu, it doesn't matter ebe a ga-serve justice a ga-serve justice n'isi onye ọbụla. Anyị justify na-eji isi mmadụ enyi mmadụ na ala Igbo before. Ị like ya? Ọ dịrọ mma. And oge anyị na-ekwu ya isokwu against it. Kedu ka mmadụ ga-esi nwụọ etinyela ya isi mmadụ egbuo slave ya nke melụ recently na Yoruba land ebe a onye na-esokuta igwe their king, onye na-esokuta their king, the palace na-akata for him na-emeri everything ọ chọrọ mana one thing the certain na the king nwụọ a ga-eji onye a wee nie the king.
You got to ndị mmadụ asị ya na-asị na ị ga-eje mana nke nwa na-eme alaike ya cheta nke nwa na-ekwu chọrọ justice cheta na o nwere onye nwe ọnụ ekwuo na a ga-eji isi mmadụ 2000 wee nye icheta nọ isi mmadụ 2000 ka a ga-eji wee nye ofu onye. You want any problem with it? Okay? Like such okwu such idea. Man, I like the idea na igwe nobu before. N'igwe ahụ enwe were isi mmadụ saa wee tiri ya n'imi. He condemn ya. Man, in your own time, can they demand isi 2000 people ka wee nye ofu onye? He stand to condemn such utterances, such command, such okwu, because it's coming from your boss. Onye like is the sure neighbor onye omenala. It is sure name with truth in you. One more. Yes. I know it's in South. I know Nigeria now. Mbugharị egwu ihe amakwa ebe nneje. Ka ekwu eziokwu. Eziokwu asịrọsi ekwu n'egwu. Maazị Nnamdi Kanu made that statement. Ị na-anụ ihe na-ekwu? O mere that statement. Mgbe ahụ o mere statement a ka ọ dịgo n'arụ. Ka anyị gwa na nwa eziokwu, ọkwa ị chọrọ truth, ọkwa ị chọrọ justice. Okwu ahụ o kwuru ọ dị mma. Otu a na-ekwu ya kịta n'anya gị ana m asọpọtụ ijele. N'anya gị eheti m Nnamdi Kanu. So the only way ị ga-eji mana like Nnamdi Kanu bụ by supporting ihe ọbụla o kwuru. Like ụdị okwu a na mmadụ a ga-eji isi 2000. Ọkwa ya? Ka ị chọrọ ka m suppress ya that statement mekwupụta ya. Ọ bụ sị na mụ bụ nwanne ekwupụta ya ka anyị si ya correct ụdị ya maka echi. Okay. Yeah, join on this very one now. So, I'm asking you, ka anyị kwuo n'eziokwu na ndị Igbo like n'eziokwu. Ka anyị na-ekwu n'eziokwu adịrọ n'ụlọ ụka. Ka anyị na-ekwu ya n'eziokwu adịrọ in our society. After show casting, o nwere ife na-adịrọ mma. Because if anyị na-eme asị ọzọ eme na afa mmadụ. Ifụ spade anyị akpọọ ya spade. Na mụ kwuru something the same Ijele kwuru emere ya ka ọ bụ na nna support Ijele. Ijele nwere fan base ya. Ijele nwere stand ya as a man. All my what is good for him and what is bad for him. Etu anyị si analyze life ndị mmadụ ka anyị sikwa analyze life nke etu a ka ndị ọzọ si analyze my own life. My followers enweghị ike ije na-anụ ọgụ for me ebe mmadụ na-ekwupụta ihe m kwuru ma ihe m melụ na-adịrọ mma. If you do shit, you see shit. Imagine n'owe Igbo ka a ga-apụta echi ewesị na enwude m wetu nwunye mmadụ so na die release the nude no die. So my follower pụta ọ na-asị why ga-eji wee na-eme ụdị ha God punish you this that. Ọ bụrụ a good follower. Adụme raise people ndị na-anụ ọgụ blindly. Adụme raise people ndị nwere ike stand for ife ọjọọ impunity. No, even they raise people who will stand for justice. Mgbuo mmadụ taa ọda egbuo mmadụ ma egbuo mmadụ for my sake ana mụ apụta condemn ogbugbu ahụ egburu onye ahụ ọbara onye ahụ dị n'isi m. It's possible na a ga-egbu m at any time. Na mụ dị free na-agagharị n'ala Igbo bụ because nekwa aka m ọ dị ọcha. Ejiri nwoke ogu jielu nwaanyị ogu. You cannot see me echi ebe mụ na mmadụ kpọrọ taa onye asị m na o ji wee kwụnye ego na akaụntụ m merie mụ jikwe wee lee ngwa ahịa rie ego mụ jikwe wee si ya tinye ego ya wee na this that. No,
That's why na mma bi Enugu ananso na no Enugu ndị Enugu, where are you? Nje Imo State siga me Imo State onwe onye bụ my enemy. Mụ nwee ji aka metala onwe m enemy, except me no somewhere mbụrụ enemy go because of okwu nkwu na Facebook. Ịchọghọ ka mụ na gị reason oya ọfụma, which mmalụ na ife ọbụla nkwu na Facebook I can defend it. I know they open mouth wa na akọ anyhow. Ife ọbụla ngwa bụ pure. Ekwu concerning Fada Mbaka, wee si aka ka ị ga-esi wee nọlụ. Ị chọọ ịbatụ ihe ndị fada ibegu na-eme. Ị na-agwa ha na Jizọs na-enye ego. Ọ bụ Jizọs nyere ya ego. Ka Jizọs nyere ya ego, fada ndị ọzọ kedụkwa n'ihe mee. Ka Jizọs na-enye ego, why na village isi na ya pụta Jizọs ekere ha ego. Iche na oge ka onye ọbụla like Jizọs. Iche na okwukwe ego ada emecha okwukwe emecha. Ọ bụ na ife dị nwe okwukwe na Jizọs dị that active. Bịa kwụ n'iru trailer Dangote na onye ọbụla nwere okwukwe a towards Jesus, ma ha ejiri ego, so automatically you didn't make this money from Jesus. Kama na make this money by brainwashing people. Ndị believe na mmiri anụnwa fa na-ebute na nke mmiri nsọ ga na mmiri nsọ anụnwa nwere special thing dị n'ime ya. That's why ha ji wee na-akwụta ụgwọ by way of offering. Akpọ this one ha bịa onwe onye pụta nye testimony, people abịa drop ego na fa na tap into this person's blessing. Why should I tap into your blessing? Blessing you nweta bụ your merit. Yes. Na ị nọ na-achọ visa since 4 years. A na-atụgharị na visa ga-apụtago finally. Praise the Lord. Hallelujah. Mụ na nwanne m na-achọ visa mgbalụzie because of it. Bịa tụapụ 2,000, tụapụ 5,000. I tap into your this thing. I connect my brother. Brother m na-connect. Ofu aka na ogori nọ n'elu nwaanyị godo ebe ọ nọ. Ikekwe nwaanyị akụchie ya na aja mgbedi ebe obi. Ọ na-amapụtazi, ọ na-agba mbọ ka ị na-eje ata apụchalụ na-eti 2,000 every Sunday. Enyekwa such testimony. Na ịgbakọ mmadụ ọ na-ebịa atụ apụsịa 1,000, 2,000 simply because na visa mmadụ pụtara. Onye na-amarọ before ijebezi tap na mentality. All from tapping a ka iji wee make ego as Reverend Fada Mbaka. Ilebe sticker Adoration Ministry, Catholics nwere nọmba. Ndị niile na-ego di sticker, egocha sticker ebule ego. Ụfọdụ ụmụ na keke, ụfọdụ ụmụ na ọkada, ụfọdụ ụmụ na plastik, ụfọdụ ụmụ n'ọnụ ụzọ, ụfọdụ ebe ọbụla amajuo. Ofu nwere ike kpro 5, onye ekpro 10. Ije n'ọfisi ọmanye, ije n'ọfisi ọmanye, ebe ọbụla ijire frame ga adị tiesie ihe ndị a niile, all way of making money. So unu ji afa Jizọs chụla ego. Don't tell me na Jizọs na-enye ego. No, Jizọs na-enye ego in a subtle way. Subtle na-ekwu bụ subtle, S-U-B-T-L-E. I'm na we are subtle. In a subtle way. Kunu ji make ego by brainwashing people. You make isi ego, onye anụnwa need, onye ata apụtalụ. If o need ime dị serious, ya na-eme travel. Ọchọ ụzọ na-aga aga. Apply ya. Ọ pụtala ya. Ọ gaba. Ị ga-akụ egwu ndị mmadụ eme because of afari. CD ga na-aga afịa mgbe egwu ịkụrụ tọrọ ụtọ ma ọ tọrọ ụtọ. Onye ọbụla ga-adị forced to buy it. Ị na-ele egwu gị na-produce ya. Ị na-ele egwu ime talk. Onye ọbụla grobe the same talk imere on Sunday. Imezie na CD plate. Abịa na Adoration Grand onye ọbụla ego kpọọ ya. Otu a nke a bụzi distributed and marketed nationwide by ụmụnna movies. 51 Iweka Road, 1/3 Pan Road, one given one a big major lane, you want Lagos, grab your copy now. Wow! Can Adoration Grand direct. You may pay onye gị na na collab na Iweka. Egbalusi ego isi na ebu even. Ego ha draws away from the true teaching. The true teaching bụ na gị nwa as a priest, ị ga-abụ the poorest in the society. Christianity was not built on money, wealth. No.
Nyake the word say as poor as church rat. Because Jesus is a founder of Christianity, just like Christianity was founded on the principle of life of Jesus. Jesus himself was not a rich guy, wasn't born rich, never mingled with rich people. He was always a poor guy, focusing on his own life, not thinking of where to, as if behave, that love of money, this, that. I condemn anything yet you are looking for money, and today most of you are multi-billionaires in the name of church, in the name of Jesus. No anything Jesus is a lie. Anybody who that deciding a Christian, you got very poor. That's why Nande ni agwalo jena that your Bible go on the New Testament. They food that they went and sold off their belongings. Some sold off their lands, some sold off their household items. They brought the money together and they were using it among themselves. They were not out to start making money. So the very moment he push you a different narrative outside this one, is no longer effective, and that means there is no truth in what you are doing. The truth is that as a Christian, you must be poor. And the original meaning of Christianity, poor fellows. A Christian, a poor fellow. That is what it is. As a Christian, you shouldn't be conscious of worldly things. Because these worldly things, loving these worldly things, will now make you to defocus on the heavenly race, which made a rich man who came to Jesus to inquire what are the requirements of being a born again. Osia, you must go and sell off everything you have, bring the money, share it among the poor. And the rich man considered everything. He said, no, I can't. He walked away sorrowfully. So he now said, it will be easier for a camel to go for the head of a camel to go through the eyes of the needle than for a rich man to make it to the kingdom of heaven. So with your riches, once you're a rich man, 100% chances you are not making that heaven. Now look at you as a priest. You are today rich. Your account balance, no man can count it. We can't take your money. You are rich. Are you still telling yourself the truth? There is no truth in you. Neither can we find truth in that institute called the church. Why is it that no one has been considered great, good enough, or qualified to become a pope? Nobody. And no black man ever, none in Africa was considered to become a saint. What stopped them from making Faratans a saint? They can't make him a saint. And they now came into your churches and asked you to start making engraving images depicting your fathers, depicting your color, making you a weaker vessel by molding a black man on the ground and a white man, suffocating a black man on the ground, and you don't find anything funny about it, and you are still going there. I don't even know. It's so disgusting to think that a brother would see that thing molded there in his own church, and you are still going there, making complete the mockery of a white man upon you, upon your color, upon your race, upon your ancestry. That is what it is. Shame unto you people. Shame unto you. Mother now come on right before your face. He even made you. He didn't force you. But because of the chains, the bind there your thinking faculty, he make a puta for the bag as a black man. Where mind just follow before the thing. Sin and carry your savior on the cross. He died for you.
What is stupid people? What is stupid people? Now define that thing. Define for me. China, I will have to. You should call me on the phone now. Don't you have my number? Call me on the phone so we can discuss. Why would a black man submit to the principles of a white man? What makes you think that it will go together? We are of different race. You think that our own race doesn't deserve to have our own God that controls our affairs. So without a white man, I won't go to heaven then. My life will be miserable. Is that what you're telling me? Agwagi that you are just totally confused. Go back to yourself. Why na Rome adetinye ọnụ na what is happening in Igbo land? All the massacres, all the killings, all the things in Emeba, why are they not talking about it? Pope ya anọcha na nwụọ onwere ihe okwu, nke ọzọ resign onwere ihe okwu. Pope ọ na-enwuru sofa. Pope ọ na-enwuru sofa. Ọkwa ịbụ ahụ. Pope John Paul onwere ihe omenwu. Francis ka ogene ka a na-akpụ ya ọgwọ ọnwụrụ. Benedict na ọnụ maka afọ ọnụ na-azaghị erisi. Onwebe anyone standing for you. Kunu sisi okay, let us make ndị Rome bụrụ their own Catholic. Ka enwezie Nigeria Catholic. Ebe unu ga-ejizi aka unu mezie senti nke unu, mee pope nke unu. Ọ bụ ime ya gịnị ga-eme? That is to show you na ka bụ a slave n'aka ndị a. Nwee your own sense. Mgbe eluzie n'eluigwe, God ahapụtazie ka anyị jụọ onye ọkwa mmadụ melụ ndị asent, anyị emekwanụ nke asent. Ịmalụ na iwu na autonomy, inwelugo onwe. So today ị ka bụ slave n'aka ndị ọcha. Ị ka na run ministry ha debere. They according to their dictates. So for you to please your God, you need to learn Latin. You get them more Latin. Latin of the language of God. So Keka Latin is where they connected. Oh, yeah, Chinedu Olumba. Hey, where's Keka? Ah, once I know if it's by. Why not? Why not? Why not? Come on, no, and the one day and nature tapa a big. So, okay, one night I'm an ex-seminarian and I work in the secretariat in a particular diocese. So here we have Catholics anyway, and we spotted one ex-seminarian. And then when the seminarian go the natural Kavashie Reverend Fathers, Reverend Father, and some of them put on the process. Oh, well, they put all over be their normal life. Okay, China, I don't know. Okay, I will visit this. I can even call my number for you so you can reach me. I can send you my number. I will need your phone for people literally with the number. You can take my number now. You call, okay? So now, okay, a brother here, Polo Puppy, also. Oh no, if you see the kind of amount each Catholic they send go Rome, you go cry. Nemeka Wangu Akunebi Oku, Biko Afromo, your comment. So you can now drop your comment in Gafia, okay? And then what's actually happening? I can mute.
Okay? So those dioceses that keep sending money to Rome, or if I can about allegiance, that thing is like back in the days. Upon a family game where you can run to a family where a certain amount of land, maybe 1 acre, 2 acres. No get release here after 7 years. Every year, never gonna water line. To prove now you wanna no every year, only get what type G4. Ede, you are tinyo for where. So by the time onobia, una ekene family amalugo no ndi a nekoda na anya. Na ndi abundi o rift, no fa nekoda na anya. Onye nke ejelobia ndị nke ndị Nnewi no fa nekoda na anya dị ebe anya. Ndị nke ejelobia ndị Amakọfịa no fa nwa na afụ maka anya dị ebe. Otu a ka Catholic si wee Rome si wee debesia their churches. Church ba abụkwa their own government. You should understand that Vatican bụ a country. Vatican bụ a city, bụ a country surrounded by Italy. Italy surrounded ya, but a country name exists. The president of that country bụ Pope. If you can choose here, I can make it after white smoke. All way to choose the president by voting. All voting process kabanaga. So if you never have a government, can their own influence world over, but by eating this institute, Shattered Institute, Church. That's why the name Juebru Roman Catholic. So the people that is in charge, famous provinces, which is this diocese. So I been a communities even with district. District, I collect here from church, I transfer to district. From district, I transfer to diocese. From diocese, straight. Onye bụ na ebute asị na anyị ji ụgwọ assessment. Ị na-ajụ ụgwọ anyị ji kedu afịa ịzụ, onwere afịa ịzụ. Ego si na Roman Catholic dị na Nigeria ka m kwuo ana Igbo. Ego si na ana Igbo wee send ya to Rome in the past 10 years. Nwanne m ị na-agwa m na that money adịrọ enough iji wee rụọ schools in the entire southeast states. Ego anatali na year. Ego anatali n'ụlọ ụka in a year. Offering anatali n'ụlọ ụka in a year is enough. Ilu a university, equip the lab, equip with every equipment they need. Yes. Ego anatali a year is enough. If you will go some gadgets that you cannot find in the hospitals. I can tell you authoritatively that in most of the hospitals, I actually wanted to go to a certain village, Nabanya, to go and inquire, make interview upon those hospitals. Particularly, na fe nwere incubator. Ụlọ ọgwụ nna agwa gị ife a nwere name. Ịchọ mkpọlụ gị afa. O nwere name. As a matter of fact, a lady mụ nwa di a likili m agwa m ya. So I needed to go there and find out. I'm just telling you. Ndị enwere oxygen. Ndị enwere incubator for children. So amụzia nwa premature need ya. By the time you get this year, we move we gaba teaching hospital, the baby Emmanuel. So can the role of the church in the society? Has the church stopped collecting money? They have been collecting and has continued collecting, and we always collect. Give back to the society? No ways. So what's the essence of going there? What's the essence of depositing your money there? What has that money you are paying into that place done for you? You are paying taxes to the government and expecting government to give back. So in return, when we're not seeing government doing anything, we call on the government. Account for all these things. The money coming from the oil, the money coming from the
internal generated revenue, what are you doing with the money? So in likewise manner, why are we not demanding from the church the money we are depositing here? What is the essence of it? Why are we not asking? Why na ya daju? Elu ebe anyị ga-enwe sense, anyị ama enwe sense. Kedu ihe chọọchị na-enye gị? Ede pụta onye ọbụla amapụta a na-eje Corpus Christi. Onye ọbụla amapụta na-akwụghalị n'ụzọ buru ife nwere isi na ọdụ na-akwụghalị na-epolute the street. Chịkọlụ ife nwa na-awụju sọ. Buy the good dirty already. The good dirty, extra dirty. Ọ bụrụ na chọọchị si ka faje bubutesia moto eji ekpo dirty. Take a responsibility of that. In my own community where I come from, listen and listen good. When somebody does something which worth eulogizing, we must eulogize that person. We must commend the person. I am talking of a man in the name of Obi Jackson, CEO of Nest Oil, CEO of Obi Jackson Group. Now, this man donated to the entire Okija vehicles for taking away the refuse. So every day, and as a chassis, Obodani, as a sia, and that truck. The truck I brought one or brought two. The best those things in Afana Wunye dustbin, Nyawa single-handedly donated the workers. How many people on your lawn didn't answer the whole street? And Isaiah Yawana Kofogo. Why is church not doing such a thing? Kind of emulate. What is a church in on your community member? Let's talk about it. It is street lights. Fetiano street lights with the money na Batadia. What exactly are they doing with the money? What exactly are they doing with the money? Even your own mother not in the village. It's a shameful situation where your own mother Aaron and Aaron, you know, send the alum magi 20,000. Even 20,000, your mother can only spend 10,000. The rest 10,000 is going to the church. Imanevia neke nisu muanya. Aneke, iga tugido to ebawa aruafubagofu. Some people no because of Nanemanka, not because of living. Tugide ke boge boso. Aga tugide. A guy told one actually or saying the father before you know it, community at two grow from moto, grow beer. Or run out one. Now, Machagan, Deba Hundo de Lemma. Or the Golia Mana, community of Mugu, a wapotel Fuone, ne project Toyane Uruaba. Uruaba de Brebo, Ugrogaku, Basuka Man, wherever shooting on Jago in Syria, go all over Jesus in Damascus, Jebediona. Iana Jesus Petrogidi, Umu Yome and come on cause, or when declare, walk around the mother. Teach her how to create wealth. Here, no, na Jesus Potra. Men this, half also. Men can. Let's say, have your portrayment. I would rather make Obi Jackson an idol than make Jesus an idol. Jesus always we home potrambe where he as my idol. Nothing. Omero business, Ogaro school, human relations, zero. Communication between him and his family. One year from Josiah. Omero. Distance from him. Onya Yijimre idol. Nene life, yeah. Can anything good you What exactly? So as a Christian now even know, challenge me, what we all are now if Otiel and the one name Balul engage where idolize. Even though I am Mario Fuma, but from the record available to you, can I the positivity part of him? Absolutely nothing. Obia libido ministry. If I go Obia ministry be Obia one gear. Obia Popotandi free.
ndị agụụ na-egbu, ndị na-enwere aka ọrụ. In which way mgbe akpọpụta nkịta ebe ị na-arụ ọrụ, Peter na ụmụnne ya na-egbu azụ, ha nwere aka ọrụ, ka e kpọpụtara ya gịnị ka esi ka ime ka ọ bịa bụrụzie onye kidnapa, ọkụ na-akụta mmadụ, ebidozie na-alụ kidnapping. Ọ ife Peter na-alụ according to statement dị na Bible. I will make you fishers of men. Ije na-efichite men, na-efichite men. Gịnị bụ ifichite men? A kọọlụ ya onye ọzọ bụ a tax collector, onye agboro, ndị aka odo. Jizọs ahụ ekperi mama kachi. Jesus bụ ekperi ma etu ahụ nta Simon ekperi ma ya nta Jizọs ekperi ma maka aka ọrụ ya dị ya. Ị na-eje ụka gbara ihe ị na-eje, abụ na onye ọcha akọwara gị ya. Eriri ndị be anyị ụwazi ajakwa nara chenji unu je nara chenji. So biko unu ejisi na ihe na Maazị Nnamdi Kanu wee na-eme ka asị na ọnọdụ ya na-ewute unu. Nwa onye ọ na-ewute onwero. E believe na justice. Maazị Nnamdi Kanu ọchị ya ga-anụrị ọgụ etu ọ bụla isi wee chọọ fia like that. Ọ na-adị ije ịma na chi efuli ya n'anya. Ebe Nnamdi Kanu nọ, chances ya bụ nyakpọba chie. Ịghọtago? O nwere anybody na ebe a na-anụrị ya any fight. Ndị lọya niile efuru a na-ekukọta ego dị involve. Ụmụ lọya na-abịa for free. Ego dị involve. Ego ha debere ka a na-aghanye di ya. Anọ ife a bụ word of reality. Ihe ọbụla ị na-achụkwu pịka onye ọfụma. Okwu ọbụla ị na-ekwu pịka onye ọfụma, na-enwekwa ife akpọ consequences. Ị na-anụ ya na-agwa gị, and each of them ikwu ma ị mere oge the result ya gbaa. Ejena busobe ndị mmadụ agha na fakwuli video na because a ga-try kwa to stop other people from ime ụdị ife anụnwa ị na-eme na. Mana arụrụ a na ka nke anyị bụ na mgbe anyị na-eme ya anyị ekwuru okwu. Mana mgbe ị na-eme anyị kwuru okwu, we spoke out and you came at us. Tag ya evil names like Sabotua, ụmụafadị aṅa, Janjaweed, na anyị na-support ndị a. Ọga, ọ bụrụ na ndị ugwu Hausa dị comfortable with ụmụnne fe bụ bandit na-egbu ndị mmadụ, anyị bụ ndị Igbo can never be comfortable with ụmụnne anyị ị na-egbu ndị be anyị in the name of whatever thing ị na-achụ. You have no right whatsoever to demand for head of one name. You have no right whatsoever to ikwubu n'ọnụ n'ihi egbu nwanne gị. Ọnụ anyị ji wee kwu ya, ị ga-abụcha ya abụcha. A na-abụcha ọnụ abụcha n'ala Igbo because ọ bụrụ na ebuchara ya, the thing defective and ọ ga-backfire ebe ị nọ. Ọ ga-backfire one way or the other. Maka otu esi a classify otu a ka esi wee classify ya gị ịbanye ego, ị na-eche negatively, inwe tendency of igbu mmadụ and other far from you. For that reason, the negativity abago gị arụ. You can never connect in the realm of light. Mmụọ gị agbago njọ, the darkness abatago na nke nwa. Ife ọbụla ị na-eme ezuru ozi oke. Onye ọbụla nọkwa ebe ọ nọ dịkwa against ife a na-ekwu, truth will always be far from you and you will never get justice ebe ọbụla ị nọ. You will never get justice ebe ọbụla ị nọ. Truth ga-adị far from you because you are enemy of truth. It doesn't matter who your master is. It doesn't matter the kind of allegiance he pledge go to your master. As long as your master not loyal to truth, your master either brought a friend to truth, your master they make demands of something not justifiable. That thing you look at arrow and they got one with feather. Abu Anambra State, we don't stand for it for job. Onye Anambra Kambu, Bulo onye omenani. Also gave my father. Muna my father na akwaya. My father kwefe na drumma ngwe anasi na nke amaga mbula jonwa ka mbula jonwa. Even a policeman na agwa my father. Nya na yochukwu ka onye a son like nkega
The weapon in Kegideba police station. Gini come. My father followed up from the principle of the family, whereby no rent in the owner, up here the owner, or rent a room out without the consent of his son, first son, who would take over from him, in the management of this family. Even if he came an alien into our family house, we are supposed to know. We are not fighting. You can't just brought somebody without even introducing to him. We won't let you. Your first son got consent before we allow somebody into this family. Too well. Whoever shared the police. I went there. Police, police see the man. Well, on this matter, go back to your family house, sort it out. Authority. I'm going Anambra. I got a because of your position. I got a because no can wrap you. And get one a bishop, your generation got one we fella. Your generation got one we fella. If you can get moon, Biafra will happen to you. Nigeria is happening to me, and I'm handling it. And I tell you that Biafra will happen to you. Biafra represents death, and death again. You visit yes no. If you know your man, oh meje, more than Abagia. Anuman, Kitara, La Chapwan, Nega, is your Ozuma. Ozum Kitala. I don't block him now. Why I not go block him? Idiot God. I don't block him. Koje Jesus Yariba na cho Biafra. Biafra again, Abia na Ben Nago. On one get revisit again. Because here Biafra but I'm dead. All meaning of Biafra. Biafra means death. Umozuni. Keri Homa Megolu since 1999 Ukubloku Biafra. Keri Homa Patagroni if not death. Biafra will continue to happen to each and every one of you. I'm telling you, Biafra will continue to happen to all of you one by one. One man. Onukuna actually full effect. Onukuna actually full effect. Oh, which would take Biafra Kiyeji will be Baulu. Back Kiyeji will get a Biafra in actual online country. You can, but you cannot see. Yellow sense, you can't use it. Eh? What makes we have put a grown ayabi? The two are in the Noka. Can this we have put a Noka? Can this we have put a your Biafra? Can this we have put a here? I need when you're rather enough for you. It does it in your bed now. In our we are a useless idiot no more fee up at one neighbor. They put a walk on Prago in a campaign for Biafra. Ejide na the canoe any guada gidana. Ejide for many years, any guada gidana. One man, if one of them be able to have a coggy. Echen numbers I have Budatarian, no, I'm in Nigeria. Only Suwayo, we jab.
ijele pụtakwu na Abuja ije nwa confront onye bịa Owerri you no fit go there onye gịrị ebe na-agba ọnụ tatata ya onye na-eteki unu serious. The only thing on them ya bụ onye kwuo na-egbuo ya egbuo ọsịsị ya onwezi ihe ọzọ ka onye a ga-egbu egbu maka na ihe Biafra representịrị bụ ọnwụ a ga na-evisit unu one by one oge unu ra na-achọrọ ịma eziokwu stand there for truth. Ọ bụ na otu Naijiria dị etu esi wee chepu onye wee chịkọta obodo dị iche iche wee kpojuo wee kpọọ ha Naijiria iju onwe gị obodo niile ekpokọtara ebe a na-akpọ ya Naijiria o nwere iwu stọpụrụ ime biznes with India asịghị mba o nwere iwu jiru isi n'obodo gị jee n'obodo ndị a jee biri mba iwe si na mgbe iji na gọọmenti sịrị na mgbe iji wee nwee Biafra ka ihe eji baa uru hụa ifele gbukwu egwu ifele gbuo egwu gwa m kọntrị ibi na ya gbafa dị kọntrị ka anyị gosi gị ọda nationalities nọ na dị kọntrị na-eme ọfụma jee na Canada ka efu na-asụ French dị ya na-asụ English dị ya French nọ English nọ dị ya na Canada nke anụ nwee na-agba ka ije taa enwe ndị colonize nọ dị ya jee dị ya kefia o nwere ji ibi aka to thrive for you to thrive ọ nọgụ n'aka ihe a bụ meseji ekwesịghị pasị o nwere vidio m ga-release unu ka ị wee ghọta na most times na anyị ji onwe anyị n'ọrụ. I will edit that video, compile it and post it here. Onye na-ebe akwa na gọọmenti mere ya eri na nri aba n'uru is a lie. Is a lie. Ụfọdụ ụlọ ibini ya na Ọnịcha, ụfọdụ ụlọ ibini ya na Owerri, ụfọdụ ụlọ ibini ya na Asaba. Ọ nwata ibe ego juru obodo oyibo nya arụrụ ya bụ ụlọ iwe wee ijekwa obodo oyibo ịya alụtakwa dị ụlọ ọ bụ na landlord ọ bata ihe at least ọ nachala 1 or 2 ọ nọrọgodo ọfụma ọ nọchakwa ọ naba you too can do it. Yes, ebezina akwa na ihe na-eme na Lagos a na-akụri isi properties ndị Igbo a na-eme nke onye arụrụ na ama na one day na-akụri he knows. Ọ gbara ebe agba ebe nne ya ụlọ ọrụ ọ makarịghị ọjọọ karịa ihe niile a bụ investment some na-aba some aha aba some of ụlọ aha akụrisi ụfọdụ agbara gị ego ụlọ aha ma ụlọ aha ya sabụgo purpose ya ọ bụrụ na o ji ya mere warehouse ọ gbakọ ego one ngwa ahịa ọ debegoro ebe ahụ with the space of years ọ nọgoro ifụrụ ọ bụrụ na o jere rent ya warehouse n'ọkwa almost equivalent. Onye ahụ efuru rụrụ ụlọ dị agbara na rụọ ya ụlọ kapasiti ya zuru ya ọnwụnwa nke a bịa na ofesi enya o nwere ndị na-arụrụ ụlọ bankị kuchiri ego ha taa ha ka na-agbagharị ego ha ego nke ya kwa legit money ya na ndị EFCC ji nke a aka na-akọ ya since the past 5 years ego ya ka a na-akọrọ akụkọ the same thing ahụ na-efesi ka onye arụrụ na ebe na-efesi inweghị ụlọ ihe enwe problem ndị landlord ọ bụ na inwe ana ihe enwe problem with youth ọ igo ana inwebe issue ndị youth inwe ụlọ inwebe problem ndị landlord na-enwe si ọfụ asị na si ọfụ asịrọ ịnọ ebe a na-ebere nye nọ na Lagos akwa nke nọ n'ala Igbo nkọ efu a nke akwatusiri na Ebonyi steeti ebe 3 years ago ị na-anya ga na-akwatusi ụlọ ndị mmadụ onwe ebe ahụ akwatu ọkụ ụgba mandilas anya na ụdị ahịa eme na Biafra land chukwu kpọọ ọkụ ebe ka ị nọ mgbe ebe market gbara ọkụ Ọchanja market ọ gbaba ọkụ ịma afịa nọ na-egbaga ọkụ n'ala Igbo ọ bụ osisi head bridge ọ na-agba ọkụ steeti efu a nke bọọsụ bụ ọkụ bọọsụ na agba ọkụ ndị a niile ọ ga-enwere ya
since ya ọkụ gbachara na Lagos ebe ahụ ị na-azụ ahịa ugbo ịkpọọ na meeting ka onye ọbụla nwee fire extinguisher na chọp ya asịghị ụmụ fire extinguisher na-ekwe gote debe moto ị na-anya anya road safety kwụsị n'ụzọ na-ekwe akwụsị ka e wee safeguard ala iwe fire extinguisher na moto ka onye ụmụ akọgheri onye ga-anwụ anwụ ga-anwụ anwụ the opportunity e nyere gị n'aka iyuzu nwere ọfụma onye ahụ ifuru akụturu ya na Lagos na-awọchịkwa in the next 5 years atụkwala ha aka ebe ọzọ na ọ ga-eje ịrụ ebe a ego ka o ji achụ ego ọrụghị onwe ihe ọ na-eme ọ na-enwere isi so nke ahụ echena gị echiche a sị na afọ na-akpọrọ gị asị na-emere gị nke a begụ nke a onye Yoruba bịa na be nna gị ihe ekwelesi ya nọọsụ n'ọchụ ịlụ plaza ihe ekwe ya elesi ya ọ bụrụ na Lagos kwetara alilesi gị elesi ka ị na-ebe ara akpọrọ gị asị kọmọ mechie ego na ihe niile akpọrọ gị asị ebe niile akpọrọ gị asị small space a hapụrụ gị ka ịma na-ejugburi ọfụma ọ bụrụ si ebe a jee South Africa jebe ime ewu gozi jee Dubai ekwu egwu ude ha nwasịrị obi abebe egwu ude ha nwasịrị obi agosibe kọlọ space enye gị mana ejugburi ọfụma ụmụ anụmanụ na-eche Biafra mgbe Biafra ji bịa ka iji ya ekunye ọtọ gbaala onwe gị mbọ ụmụ anụ mpama chebia ekebe Republic online ka ihe eketa nke ịchọba Republic edeligetie people ndị anya odo aga the due process eji aga ihe ọbụla nwere due process. If you don't want to go in a due process, it will take time. Ụfọdụ ya agacha 100 years. Ime ya ka ị ga-eme izukwa ike. Chukwu Emeka ezi ife ọkwa dike ha ncha niile bụ pro Biafra ha anwụsịana nna ya ukwu yiri Buhari si ofu ihe ọ ga-emere ya na ndụ a mana ya ga grant ya wich ọ bụ wich niile ka a ga grant mma ewu onwe m because of something na-ehope on. It doesn't make any sense. Ndị a niile ebichara ndụ nke ha nwụọ ha nwafuru Biafra war fu nzuzu ị na-ezuzu na try to call you to order ha nwa abụrụsịa ha wee bicha na ndụ ha na ụmụ ha nọkwa ihe a na ego chọrọ ka ị nwụọ at a tender age below 30 ka ị nwụọ aya ihe nweterịrị ya the thing ga-eri isi you must die. Efukwa na enwe nwere ihe na-eme ụwa onye chief sikwe position ga-take over ọ bụ na onwere nwunye ego n'ebe a gaghị agọrọ ya n'elu onwe ụmụ ga face be their own warrant ebuo ka a ga-ebu atụrapịa onwere onye ga-ama na enwụọna ka Ojukwu nwụrụ wee ma na Ojukwu anwụọ. Many people ọ na-enyebugo nri ọsọ family a bụ ihe fili ya Ifeanyị Ụba anwụọna onwe nsụsọ ndị fili ya bụ ndị ya na-eme ka ihe establishment ya niile dịkwa today onye na-alụkwa ọ na-alụrụ onwe onye nwụrụ n'ụwa akwụsị so izuzugidekwa ife nwụọ n'ime ya agụ ego na ndị nwụrụ anwụ mmadụ 28 ka agbagburu nke nna ndị ka ije na court taa je demand ya justice so Biafra akadebe mkpa ọ bụrụ na enwe ihe ị na-eme na ị ga-agbado ụkwụ ebe a n'ihi na-esiu for area na somebody could ije na-eje na-esiu sue for ihe kpata eji wee gbuo Jizọs na-egburu Jizọs na ya laikere ọgbụgbu egburu ya onye open no French case a na-ebe ya ịghọtago so je open no case for mmadụ 28 ahụ egburu amara na ibidogo ndị nke ahụ enwe ihe ọ bụ to you ọsọ masị Nnamdi Kanu ahụ sịsọ Nnamdi Kanu they must free him they must mee nka chọọchị ekunigwu tie ọnụ si na-elize ya na-ekpe let us pray for maazị na ị na-epre ka ahụ dị ya ka ị na-epre ka ọ pụta ka ihe ị na-epre ka o nweta justice in the zoo court ị na-ekwu okwu mara ihe ị na-ekwu ọkwa ịchọrọ justice ọ bụrụ na ịchọrọ justice mụọ ihe bụ justice ka ị mara ka o si arụ ọrụ. If you stand for justice they will hate you. If stand there for justice they won't like you. A ga-akpọkwa gị sabo mana ana m agwakwa gị ya today ihe ọ bụla ị mere n'ụwa you will account for it.
your utterances, your actions. Onwere ihe sie ime ikwuo nke ọma ịnalụ accolade, people will applaud you. Ikwuo nke dị njọ, ndị mmadụ ga stand against. And mgbe mmadụ stand against, don't ever see that person as an enemy. He's not an enemy. He's opposing your view. Oh, zingewa ka ọ dị ineba anya. Now you oppose me. What do you think? Ego see that you are getting it wrong. Ego si cha ga-egba isi akwala. Oge the thing result obadly. Can you even expect from ndị agwalụ ya then? Ka ha sympathize here with you? No, we will not call for your head. Rather, you will stand to defend that thing. That is the point. So you your ideology, you believe in here. Ma know that now all start here, not start go kwa. So you na-atọ ụtọ na enu ihe na-atọ ụtọ na egbu egbu kwa gbara ya. Mgbe ahụ ọ na-atọ na bask in the euphoria of anyị ebe nke anyị enweta ya nkịta nke echi. Ọtọ ọnụgo kịta. So otu ọ na-afụ ụfụ na-arụ ka m meego ka ịghọta na o nwere egwu timayakụ. As he dey sweet us, he dey pain them. As he dey pain them, omo he dey sweet us. As he dey sweet us, he dey pain them. As he dey pain them, omo he dey sweet us. Etu aka life dị. Ụwa ndị n'ọchị, ndị na-akwa. Eche na ama ọkụ, a ga na-achị ọchị, a ga na-ebe akwa. You were once smiling. Time nke ga atọ ọnụtago, ị na-ebe akwa today. So onye fụziri na ekwere eficha gị anya mmiri ka ị na-ewesala iwe. Ewe n'iwe, ụbọchị nke ekwa, ọtọ ọnụtakwara ya, ọkụ ụwa dị. After onye ọbụla as enemy because no buy into your ideas, it doesn't work. And calling for justice abro because they hate you. Justice was something buni iwu mekata. It must run its full course on every individual, on every soul. Your man must come into accountability. So the earlier you start changing your life, the earlier you start talking right, the better for you and your chances of being on the safe side. Preach to people how to regain themselves and champion their way out of poverty. Make them to build that confidence back and face their life, face the world. Storm the nozo, blockades everywhere. Only the strong survives. Our ancestors never relented. They kept working hard, trying, breaking new grounds. Never their research. Never one or two. Onya batalo. Now he survive well not today. Bule race to reckon with. So just know today that the church is not there to help your cause. Church is there. That's all. If I have a business, so they stand no moral right. Mobuna as to the equity. When you have an equity, with a clean hand. So the church, the dirty, the church, the compromised, the church, any atom of truth, the church, that moral right. It's in a call, and they pray for you. You don't have to pray. No, you don't. I want to say that Mazin and the canon pota today. As IPOB member, God stand before Nandi Canon, you did well. Since simple email ofuma from DOS to their spokesman to their last member, which one can get say you did well? Well, fail. Before you can fail, when some of you got a lazy last you got a lazy mepos. Many people are a member, and they draw proud to announce it. Nebo member, because if you naga more, so long you remain with their member, then no they when I give you were misled. You were not told the truth. You couldn't see it. That's why I give Bolosabo. Today you can see that Odroizi, you see now when we Biafra, Odroizi.
So now you might go the importance of fighting for the land you came from, fighting a positive fight where you arm your youth, your boys with quality education. A man from my village, Anakpo Osisi, Uduakom Mili, Metro Frank, since 2 years now. Well, how many boys are sent to go abroad from my community? Yesterday, two Balo, Canada. Two young boys, Balo, Canada. Which no two ahagaze. Ana Yosichuku, Anyodo. In year 5 years, those two alone got up Mukwa another two. Before you know it, Ihomana Bata. That's where you are supposed to invest your money. Not more than go weapons. Oji anu ogo onye ka ị na-anụso. Ka ebe barracks go dị. Since ị na-anụ ọgụ, a na-anụ ọgụ a. Ọgụ ị na-anụ ebe ka barracks go dị. Azoja ahụ elu. Ka ebe barracks go dị. Obi ije ọgụ a merụ ahụ. Ka National Hospital ga-treat. Get the hospital because anyone and casualties. The casualty na suffer. Those ones get the hospital and they treat here. You went to National Hospital. Many wanna army be the first thing they for. Meanwhile, hospital. Introduced by your education system. In a run a government where you pay taxes and a tax I will go. The only thing in a fight. And then I have funding women equipped. I just Brucia when I get back a barracks. Orientation, National Orientation Agency, you never called Eban and Yandemad orientation online. They want to work they had the possible and can't drop as possible. You don't know. Oh, you can do well, Malogat. You would be very, very easy. And I see na hard smart and hard smart. Manamugu no na ani would too much. Every day, and there were millions of mugu. Ekene di kwa chuku na guys na apo. Nyaka ni sige no bre po. Nene most guys in abroad bu Biafra nisi. They are not doing well. I'm telling you. Most guys in Biafra are not doing well. Agamu have a big boy in a more of Makoya Nakata Reberating Lunis. Nagagari knows. What happened years back or Yiripo, Esre Photon Nandikan. Ubriana, where I never see a big boy in a more day. I tell you. I never see. What will free him and achieve? Yeni na in a preach. Ever marginalized where the government is not doing well. Kaifuzi and Kiti Afro. Let's see. Afro among the government in Okata. We revoke an exercise book nine and a use na name. Now the entire exercise book na ga because no flag Biafra. Obo exercise book go no print. And then care schools need free. No one's need no na the entire Igbo land. Na haga will access to exercise book. Onwero nkodo print. Obo pen because he have to empower them to show them future, not the bright. Obo pen nkodo can free. Make sure that every month now they disperse and they dispatch everywhere. Now the ones Igbo get proper education. Anya what are you preaching when you cannot practice what you are preaching? Keke anu wa gene di na keke. Keri head na keke. Anyị na-afụ hero, mmanya hero anyị na-aṅụ ya hia. Inekwa anya efukwa di logo. Why na-ada etinye ka alụba keke na ala Igbo? I will plant ebe a na-alụ keke. Nya nwekwe logo ka hero anụnwa.
iwe ebe a na-egede ya Biafra tinyenu logo ọ bụgodu na ọ dị rising sun ma ya bụrụ na a na-alụ na keke hie ụmụazị ya na-enwere ọrụ Naijiria na fọk ọp Nigerian gọọmenti fọk ọp unu ebu ibe ha keke o nwere nke ebuiri keke ọma nọ IPOB buiri ya keke ka ha rie gị ya ọ dị possible ọ dị arụ possible ebutazi a na-eme Biafra ga mere na ịkpata ego amara na ifugo na Biafra enyebe ego unu ego at least na since ebidoro ihe Biafra na keke niile a na-agba n'ala Igbo niile nọ ndị a subsidize anya na gbalụ yes ọ bụ na individual na-ebunye higher purchase keke 4.5 million asị na IPOB na-ebunye na 3.8 million ifuru ihe dị iche ọ bụ na m nwee mental problem ịgwara m na ihe a na-ekwu na ada eme ya eme kedu ebe isi enyelu ụmụ mmadụ aka n'ala Igbo kedu ebe isi ọkwa nwere gọọmenti ebe ị ga-atụ ego ka egota weapons ị kwesịrị ịtụ ego ka egota exercise book nye ụmụazị ka ha na-agụkwa akwụkwọ ma ọ bụrụ na iwe interest of ndị Igbo na ịchọrọ ịfụ great Igbo nation iwe kịta build bie ada ebuild mgbe iji nweta ibi ị ga-eji kịta build be if you cannot build na iwe sense. Sorry. If you cannot build it now, ọnọdụ ka onye fụsịrị ụmụnne ya na-akwụ ya ọ sị na nsogbu adịrọ nọọ mgbe ya ji wee mee travel kpata ego ya mee ha na travel kpata ego ya wee bịa nene ụmụnne ya anya isi na isi idego mma efu nwanne ego ka ọ na-esewasị na-akwụgharị ịhapịa nọọ mgbe iji wee kpata ego si apịa na ihe na-akọsị iri na-abụ na ego adị ọgụ n'aka na mgbe ọbụla n'inwe hope na mgbe ọbụla ego bịara n'aka ka ị dị ilo with their fuck up ọ dịghị ka mgbe ị ga-eji nweta ego a na ha gọzibe ekperima mgbe ị ga-enweta ego ụfọdụ aghọ na jonki na-agba mkpụrụ mmiri na-akwụgharị ụfọdụ eje ori agbagbuo ụfa many things ga na-emefa so if you want your family ka ọ dị oke kịta ka ị ga-ebido na chanel fa ebe fa kwesịrị ịnọ nke anụnwa ahụ one ka nke a dị 18 years ọga ị ga-eje ebe a na-eje mụba ọrụ kwado anyị ga-eje ebe ahụ ihe ọbụla a ga-eji bidoro gị ọrụ ka anyị jee kwuo okwu ije ebe ahụ na-ekwu okwu ya Newton iji ego ezu ya na university ịkpọji ebe ahụ anyị alụ mekanik ịkpọji ebe ọ ga-amụ fọnichọ ịkpọrọ ya je ebe ahụ ikwuo okwu ịma na esetụrụ na wa hapụ ego ị ga-eji ya ebidoro ya mụtagodi ya first ka ama na ọmụcha anya o nwezi ike bifo ọmụcha dịtin ihe pịawa na ego adịgogo n'aka ọ na-apụta ị na-acha na eli ozugbo ma ọ bụrụ na ka ịsa akpa ọkpa na-eche mgbe iji wee nweta ya a na-echeghị ka ị nweta ego no good plan ịbụ failure ihe mere ụnụ bụrụ na-enwe sense of reasoning okwu unu na-echedebe ebe okwu si n'ọnụ Maazị Nnamdi Kanu pụta ihe ọbụla o kwuru sisi ya ma ịgbazi ya bụ ka ị na-echele onwe gị nke dị possible na nke adịrọ possible because ịnwa na ihe niile Nnamdi Kanu na-ekwu na ọ dị possible na gọọmenti ga-enwude nwe ya n'obi gị bụ na ọ dị untouchable ebe mgbe ọ si aga m enye unu isi Buhari olocha niile etiri mkpuche n'eziokwu but it's not truth na ọ gaziana the other way round kịta ikpoghebre ọnụ onwezi ihe egbe ihe eme that's why IPOB ji wee dị stagnant unu nọ stagnation bụ second name IPOB now ya ka ụfọdụ ji wee gbapụtasị adị ya because afọ na onwezi ihe na-aga aga onye ọbụla si na-anọrọzie a na-enezi Maazị nke bụ nke ọ ka ị wee ghọta the foundation ya ebidiri ọfụma onye bụ member unu nwere ike ịpụta kịta stand ya na-ekwu onwe onye ga-ekwu ebe ị ekwu nwe ya bụ na Facebook you can make appearance in the State House of Assembly which one ka ị ga-eme appear as who onwe ebe ị ga-emenwe appear ị na-eme appear as who as a politician ka as again as a revolutionist ị na-achọ revolution on gịnị exactly ị chọrọ ka conduct a referendum kedu ị ga-epuchulu for that referendum
a referendum on the street ka na-abịa. You don't discuss it on the street. You get every corner, every community, everybody will representation na Abuja. So you get if you want to be heard. But unfortunately, you can't, since you don't like politics. Today you are seeking for political solution. If you are a problem, you a serious problem, you want direction, you want sense. You are letting somebody use your brain. You have an get to eat. The consequences we are getting on our neighbor. Onye na-esoro sigube, ọ bụrụ na na ịma na o hatred onye a. O nwere dị ka hatred. Nke nwazi na onwe I can't hate you no matter what. Ihe ọ bụla ị chọrọ drag me into, anyị ga-enene ya ọfụma. Mmalụ ma ọ dị beneficiary to us. Ihe anyị na-akọọlụ bụ ebe ọ na-eme ndị mmadụ affect generally. Ebe 65% dị down. Survival, chances of survival adrọ there. Also 35% be head okay. Which 65 follow the down, push up. 35 you build kwesịrị ike because out of 35 o nwere ndị weaknesses ga catch up on. O nwere ndị hostile environment ga deal with. All very few bụ ndị ga-ewepụta nwa isi fa. So the chances is very low. That's why before you indulge in any kind of thing, you get in and out. Biafra mwa John Ngwago that na light in there. There's no light there. In a business, you can see there na whatever business ya na-eje when future money enwero. Ọ bịa ka ndị ekwu sị ọ bụrụ na ị nọ n'obodo oyibo 20 years, 15 years, 10 years. Nene business ị na-eme. Nene ọlụ ị na-alụ. Check the last 5 years of your life there. Your income on a grow or not stable. Open your income is stable. Malona in the next 10 years, no one at that level okay gano. Open all the stable and a draw comfortable with it. You can add something else to rake in more. So it means you want more. But only the comfortable with everything or not, there is no more growth. So only in another 20 years, you check here in the last 5 years, you don't have them and all that. If you need to add more effort, more not keep maintain no level, you are not going anywhere. And again, I go with you, man, no one's a beach as well. You need to think. Any new, any fresh ideology or opportunity na bata. That's why even in your church, where is we horse and I can't have Jesus from 2,000 years ago. Oh, my friend, he gave me here today. On them a peganya. On a bia can get a story of his life. Would you go now? We now wonder. Abukano fu ya ene make udiega na udiega. Oh ya na gba no when every week. Mo every month me aji go do $40,000. Every month you have $40,000. Hey, at that time they go na where na can. And you remember they got there no grow funo. They got there grow funo. Obu ni iwu onye na aka odi akụkọ a na side gị. Unwe ebe iji azụ eje. Ebe a na-aka akụkọ bụ ebe ị ga-anọ bụ ebe a na-aka akụkọ ga-satisfy your situation. Ebe odogo anyị na onwe ebe iji azụ eje. Ịchọ ka aka akụkọ ga-amapụ gị ume ka ị wee lote na ị agazikwa aga na onwe okwu ego iji na nke gị agwụkwana. Ọ bụrụ na ụdị akụkọ a ka ị chọrọ ị na-akọ malụ na level a ka ị ga-anọ. Okay, man, talk about the Nigeria. Do we have hope in this country as an Igbo man? Not only hope, your chances of getting higher, all the there, 100%. Mark my word. Opportunity in Abdan at the country steady. I know what I'm telling you. Your chances are there. Nene no munne na ndị Igbo ị da-afụ ndị Igbo na-emecha ọfụma ọsọ ndị ọnwa so ogbenye ka ya na-ekwu. Ọnwa so ogbenye ka ya ga na-ekwu. Ọbanye nwezi ndị ọgaranya. Ọgaranya ịma na ime ka ego adịrị easy. So don't ever think that God adịrị easy to make money.
do we have hope? Nke wa no mo ge for ya na hope de. Owere anu wa na abepụta today Owere Abru City. 1990 Owere audio na. Year 2000 Owere audio na. From 2000 to 2025, 25 years ko Owere ji audio na. Abakaleke audio na before. You na ajuma we hope. Abakaleke audio na before. Anambra airport before. Anambra airport. Anambra government house before. Anambra government house. You na ajuma we hope. ShopRite on Nigeria before. ShopRite and we bata. So in the next 10 years, they get more bata. They get more improvement. If we hope. What about the justice system or also the political aspect? The political aspect, yeah, the chances are there. The people you produce determines your chances of getting what from the federal level. When you produce people who have the interest of our people at heart, they go there and speak on behalf of these people. They bring whatever is given to them down to the grassroots so that the poor will get them. The question, I am with the capability of producing such people without looking at the money we receive from them before voting them. Let us try as much as possible to vote in people who we think are credible or who we know are credible. In that regard, we can change the political landscape in Igbo land. Then you talk about justice system. The justice system, I will hope that we will continue to get justice. Money get present to your matter. He get present to your matter. If you want to get justice, you stand for justice and equity. Condemn the condemnable so that it doesn't affect you. Like the Igbos, we don't harbor criminals. We don't side with anything evil because this is my father, because this is my brother. When you are not doing it right, we will speak out. No, I'm not in support of what you're doing. Who says democracy doesn't work in Nigeria? Where does it work? Show me where democracy is working perfect. Democracy is not working well in Nigeria as well as any other country. People are complaining world over. No system is perfect. No system is perfect. What counts is where you find yourself. How much effort are you adding? Some people are in a certain organization. They are not participating fully. You go there, you see the register. They are not paying their dues. They are not doing anything. They are just there. They don't contribute. But there are members there. Dormant partners. They don't say anything. These are the same people who want justice, who want good governance. And you are, even in the organization you find yourself, you are not participating well. You are not helping. Eh? Why do you want to be with someone or with a government or with an establishment where you are not accorded that right to speak your mind? Let us look at the Biafra. This Biafra of a thing. Are we given that opportunity to speak our minds? Why is it we cannot enjoy the privilege of what is it called? Sorry about the light is off. What is it called? Freedom of speech. Do we have freedom of speech in that state Biafra? There is no freedom of speech. You talk, they will come against you. Yeah? Are you not looking at that angle? When we seek justice from Nigeria, it's okay. We demand justice from Nigeria. Do we have justice in the Biafra land? Where you can't speak. You say a word against Mazi Nnamdi Kanu, your life is at stake. Is that the kind of country you want? So now we're talking of justice in Nigeria. We're talking about politics. What kind of politics are we looking at in that Biafra of a thing when it comes? Who will have a say? You cannot disagree with anything coming out of the agitators. What is the difference between them and Hamas?
What is the difference? And you're telling them, no, what you're doing is not okay. That is a problem. And now the consequences are there. They are expecting you to be filled with sympathy. And when you are not sympathizing, you are an enemy. You are a sabo. You are an enemy. It doesn't work like that. What you sow, you must reap. When we are seeking justice on behalf of Mazi Nnamdi Kanu, then seek justice for the slain ones. People are against me that the root cause of the insecurity, they hinged it on Mazi Nnamdi Kanu for even founding the ESN in the first place, this and that. But I've started from day one condemning anything that will involve arms carrying. That the people that will suffer it are the ones in this country who doesn't know their left from right, who will be basking in the euphoria of online country, and then they will fall into the hands of the police and they will face the wrath. Go to the prisons today. Many prisons scattered everywhere in Nigeria. Many of them are there. For the past 5 years, they are in there. And when they come out now, their life is ruined already. Because going into jail is never a good place for anyone. Jail has never done anybody any good. It destroys your mental capacity, your cycle. It destroys it. You begin to, like, if you see in a different way. So you are destroying these people. Let them see the light. The light is fight. Put up a fight to put food on your table. Speak out against evil. Stop these ones who doesn't know their left from right from going astray. Teach them the right way. Make them see themselves and believe in themselves. Work hard. It doesn't matter. We will not all be rich. Whatever comes your way, accept it as long as it makes you feel good. Like you meet up with your responsibilities. That's all. We all have different capacities. Some of these vehicles are meant to carry 20 tons. Some will carry 5 tons. Some will carry 1. It doesn't stop them from being vehicles. Even in that manner, some of us will be billionaires, some millionaires. Some won't even have wealth. Some will have children. Some will have God or life blesses us with different kinds of things. So let's not continue fighting. Biafra this, Biafra that. It's not because of Biafra they are demolishing your houses in Lagos. No. You try to stop some. They said no. So allow them. When their houses are demolished, they will learn their lessons. Next time, before you buy, you check very well. Before you invest your hard-earned money, you think twice. You are not investing because other people are investing. Invest wisely. Check in and out. When it's not favoring you, you make good use of your senses. I gave you a parable of lion and the tortoise. The lion feigned sickness, that he was sick, he was ill. So he was not able to go hunting. He now came out, he started pretending like he was sick. Any animal that comes across, a lion will call out and say, I am sick, oh, please. For the past few weeks, I've been sick. Can you just help me? I'm so tired. Come and help me and get me a water to drink. That animal will come. Once the animal gets into that house, the animal is not coming out again. He continued like this until one day, the tortoise came. The lion called out to the tortoise. And the tortoise accepted. Now, tortoise was coming into the house. It now dawned on him that something is not all right here. He checked. He saw the footprints on the ground. That out of the footprints, none of them that went in came out. He was only seeing the footprint of animals that went in. He began to wonder, why is it that they are not out? He now turned around and left. The lion was calling out. The tortoise was already on his way. And he became alive. That is the wise sayings. Our ancestors gave us words of wisdom through parables like this. And today we disregarded them to follow what a white man wrote in the Bible about a talking snake. Now, when you listen to this kind of story, you see that sometimes you don't just jump into things because others are doing it. You need to look, think twice,
Check up front, check backwards, balance the whole things. If the tortoise never balanced it, it would have gone in there and it would never come back alive. So now you're telling me about Biafra. I checked the people that tried it once before, they all died. Until date, no justice. And I checked again, people from 99 started dying for the same cause. And at the end of the day, nothing happened. And somebody came up again telling me about the same Biafra this time around, and he wants me to approach it in a manner that I know too well that I stand the chances of losing. Says we have to be violent. You have chosen a violent way and you are not here. And my brothers are going there dying. And you today, you are still standing saying, we must continue. You are the worst fool on earth. You are the worst fool on earth. Whatever happens to you, you deserve it. Yes, whatever happens to you, you deserve it. You know him fully well. As you turn this country too, you know that things are not right here. You know that the justice system is not to your favor. Then why are you falling victim to that same justice system which has not done your fathers any good? So what makes you think that when it gets to your turn, it will change? Who is willing to change it? You've seen that it hasn't changed. So many other components of the country has received it hot. And today you want them to treat you with kid gloves. It doesn't work like that. Brutality has been there, looking for whom to fall on. The axe is there, looking for whom to fall on. So don't make yourself available for that axe. If you make yourself available and the axe falls on you, why would you be complaining as if you didn't see it coming? We all know that this country has never favored us when it comes to justice, and you now fell prey to it. Then you face the dance, or you face the music, rather. That's how it is. So when you are crying, don't think I'm because of your problem. You should have seen this. When somebody is preparing drugs for you to take it to a certain country, and you went there, they held you at the airport and jailed you. You want me to sympathize with you as if you didn't know what was coming. You didn't see it coming. No, now, you should have seen it. Brother, do you think MNK trial is based on justice or corruption? MNK's trial, whichever way you see it, maybe the justice is being delayed. No, it's Chuku Henry. I will come to that. But it's still, it goes in line with what this guy has asked me. He says, oh no, Wikipedia is full of bias. We live in a place where Ndi Ogbummadụ are granting interviews on a national TV, and you are here defending your so-called judiciary and democracy. I know that it has been like this. I am not the first. So since that I know, why would you feign surprise when that act falls on me? You know very well that the judiciary system is not working fine, and you went and presented yourself in this way, and you think that the democracy or the judiciary will favor you. You know, you should have avoided it. You want them to grant you TV interview the same way they granted that person. When have you seen that happen? Since you know it has not been happening, then why do you want to fall prey to them? You became prey because of your approach. You should have been wiser. You should have been wiser. You didn't see it coming. So you didn't learn from Mazob. It means you are senseless now. What changed? You didn't see the era of Mazob, and you think that in the era of IPOB it will be a different show. It shows you don't have sense. You can't see beyond your nose. That's what it is. What changed? Is it Jonathan Goodluck that was booed out of office that changed it? And then a tyrant like Buhari came. You thought your story will change. I'm not talking in favor of Nigeria. I am a Nigerian. All right? And Nigeria has never favored the Yorubas more than me. You go to Lagos now, you go to those jails, those cells, Yorubas are there. Yes.
They are here in the prison. You go abroad, their people are in the prison also. This is how the system was designed. It's just like somebody going into the bush and you think you can walk anyhow in the bush because somebody went in there and came out without getting, he escaped the thorns. But for that, you think you can go there and came out the same way. You might go there and the thing will catch you. That's how it is. When you are making utterances, you have to be diplomatic enough, knowing fully well that these people get it. In Igbo folklore or whichever, in the parable, it says, onye ndị ilo gbara gburugburu na-eji alo aga. You know what it means? When the enemy surrounds you, you must go with your number 6. They are waiting for you. So why don't you become diplomatic? That's what makes you Igbo. You got that? Actually, my national census was weak as in the Igbo apụtakwana. Make good use of your senses. As in that one, they go strong here. Agụba ọnụ agụcha, afụ na anyị were low turnout and our number anyị dị very small. So ka isi eche na-eweta ihe na a ga-enye gị ife buru ibu. Mmadụ anọla ebe ọ nọ sị, don't mind this man o, pụtakwanụ that day ka agụọ ụlọ ọnụ onye ha bụrụ sabotua. Na ọ dị loyal to gọọmenti, nya. Ị na-agba ahụ ga-apụta ka agụọ ụlọ ọnụ. Etu a ka ọ dịkwa mgbe anyị atụ vote. No election in Anambra. No election. Makolu Anambra. Amra no election. Ayeti anya chokwa ihe. That can never be done. Ayabru sabo. MSC about the outcome of those things. If about the outcome of those things, that's why the one they follow one voice. Equal again opposition. And when opposition, they are gonna make mistake. I tell man I want you put the hand I join one. Somebody get reason why in a different way. Atune. That's why you have democracy. Government of the people, or people's opinion account. And it must be for the people, to favor the people. So you ga go on, you ka go on. And now voters card, you agba. You remember say exam. Ejide ndị bụ na family exam na ga-esi ike at home. Kedu ihe ị na-eme expect? What do you expect? Onye nke si ka ya je represent ya tag ya sabo mee ka onye ọbụla hate ya na ọ dị loyal to ndị ugwu. Na onye ọbụla na-eje ebe a dị loyal to for that no na-achọ ị chọrọ politics ma na ị chọrọ country ya ọba politics ka ị ga-eji wee na-achị ya. Country ga how politics ki ga jira ndị ahụ ga-abụ ndị country ahụ bụ the same people not today. Eluzie sense apụtazie ndị ga lead sense the same sense ka anyị na-emesi anya ndị 0% betrayers, people who never love among themselves, people who are not willing to put up a fight for onye isi ya, bunch of betrayers. Ndị a bụ sense unu na for establishment unu aka unu fụ ka ọ dị. It's time for you to make good use of your senses. Stand for the truth or you lie down forever. Atagre Musabo because na mo jeloje campaign olo Peter Obi. Kebe obodo akwu. Am je campaign olo Peter Obi. And get the wrong na campaign for Peter Obi. I brought my own brother. And will he had the wrong with Peter Obi? He's my own brother. I will stand for him because more I will stand by him, stand in for him. You know, come on, Namojre, stand there for him. He said, I'm going to this stupid at the same time. It is stupid, you move on with a sane mind. Yes, ma this other. Ni wote Biafra bo ni je challenge here.
na the parliament na that national assembly ebe a ka ị ga-esteti your matter. Etu a nọ na New York na America a na-eme United Nations ka a na-akpọ ya ka ya na-akpọ conference ya ka summit ya na-akpọ ya n'otu a nọ ebe a president a na-ekwu vice president Nigeria je ebe a o tebụl ọmata nke ya onye buto tebụl nke ya Tinubu na-ekwu na Nigeria ga-abụ a permanent member na that UN Security Council. Ruto nke kwa Uganda ka bụ Sudan Uganda Ruto a na-ekwukwe na-enidi Africa ga-enwe permanent members and 2 non-permanent members, at least 2 members in that place, so that they discuss African affairs onye Africa nọ there. So you cannot discuss this thing outside that parliament. That's how it works. If you want to be represented in the UN Security Council, you must appear in the United Nations General Assembly. You will come there and you get the opportunity. You table your matter. You table your matter there. You table your matter on under root of Kenya, on under consideration. Only can take 5 years, you can take 10 years. Yes. France have a permanent member. Maybe the United Nations. France has joined Rosugo. France joined as 51st country. They joined UN General Assembly. 51st. Malakwa today have a permanent member. Have a permanent member. I want to comment from Ujumwa Njako Okoye. What's a two-faced man? You supported Nnamdi Kanu before, and now you are criticizing him. Same way you criticized Ijele when he was in jail, and now you are supporting him in the island. If we even see na ina breed, ndi na enwero sense. Ihe niile na-agbagote na Igbo na lack a sense. Ọ bụ na ịma the meaning of criticize ihe. Ị ga-ama na criticism so that the best way of life. If you are doing anything and nobody is criticizing you, you are bound to fail. You are heading to doom. Ihe ọ bụla ị na-eme nwa onye criticize ya, you can never grow. Even friends around you, they praise you, you don't have a friend. Enwe a good friend, they ga say na occasion nke na-eje. You akwu ya bụ akwu eje occasion na. You dress it too much. Oge eme gị ije rifusibe ego. Ana ịma ije naba mpompo. Ọ bụ ya onye na na-abịa na jealous. Ọ bụrụ jealous. Ọ ngị nwa gburu okwu inene na ya abụkwa eziokwu. O nwere ụdị ọgọdọ ị ga-eyi eje okechọn, ọ ga-eme gị rie gị na-ekwesịrị iri. O nwere ka ị ga-adị je okechọn ama eteki gị serious. Ọ mmadụ ga-agwa gị. A sị gị na Nnamdi Kanu okwu ife dị mma, I will support the idea. Okwu nke na-adịrọ mma, I will criticize, and that is why nji wee bụrụ sabo. Ijele kwu nke na-adịrọ mma, I criticized him. Na nke okwu na-adịrọ mma. Okwu nke dị mma ngwa gị na nke okwu dị mma. I don't judge people na mmadụ. I judge your actions and your words. Get sense. Nwee sense. That's why I'm a permanent enemy and a permanent friend. I brought you up with Jolum can not fast enemy. I want you to fast enemy. They will not block they and they disturb my program. I want somebody a reason. So I can't change you. The best thing is to block you. The best is to block you. You might Igbo land the brief from game one. Either decide what happens in Igbo land. It is too small now. Igbo land exists for millions of years. Can give one a few days to remain here. You are just an ant. If you cause or havoc, they will arrogate your power. Who be you now? You get create a chance for people to bring opinion on how to make things work in a certain period of time.
You are not coming here to provide solution that will lead Ndi Igbo for the rest of their life. No. Anything available for the time being. The system and them operate now. Time will come, Ogo ga dey outdated. Ndị Igbo no na-ebi na Igbo. Ndị Igbo la ndiga Igbo la ndị Igbo no na-ebi. Every family na Igbo will at least 3 to 4 people na-ebiri and be outside. Ebe ha bisi, ha na-breed their children, na-ebi ndụ ha dia. In our world, they will come with a different ideology. They will not be living on the existing protocol here. Lifestyle will change all a matter of time. So what counts is how are you able to affect the life of the people positively in the time in here. Ebia Kenya Biafra ga-amịta wichi mkpụrụ. Biafra onye ọbụla ga-ekwuzi opinion ya. Biafra ndụ ndị mmadụ na-adịrọ at risk. Ọkwa ya? Ka anyị fụrụ the example, life onye ọbụla na at risk kịta ka na-achụ ya achọ. Onye ọbụla cannot talk kịta ka na-achụ ya achọ wee bụrụ ma inwetie nke ka isi ya enwetie. I nwere barracks, I nwere barracks, I nwere hospital, I nwere. Who is the commissioner of police? None. Ministry of Agriculture, Iwero. Kedu ihe nwere Iwero, mana inweta na Major General, segasa. Senseless people. Kedu nke bụ na na-enyekwa na Biafra nwa. N'Igbo Biafra bụ na idigo ready. Iwe political party, even Buhari Wulia 2015 or 2017. Buhari Wulia. Also, when you get a card, you anything you usually present. Now get the present here in the House of Assembly. Now that and the Koku and how much are representatives? Oku. Osro again here with the Biafra. Osro again against your Biafra. Money get present you in the national table. How do you present it in the national table? You get present here from your representatives. Now them go bring the matter there. The same rep, you want respect for them. You have called them names. That. How do you go back to them? If you know them, you will choose okay, the violent way. Believing that through that violent way, each other in a violent way, they will deal with you in a violent way also. You got that? So I have been Amaro. Onya sigu, Kewalu Mayo, Onya Habre Coward. You only have a better result. You talk about Gonya Buna jog, one or two things will kill him. Either Naku or Anya or Neko or Madana. Manina Jen or Chop Wada Toya Canilia. Biafra, the too small, they stand in Nigeria. Barras on it in Lagos. Barras on it in Nimo. Upon the other, Ngwa go to Nimo, you compare Kenya outside. Is it people that don't walk? Can you see everybody? Now, which water? Can they not control the waters? Upon one to get clear the container. You get fair name. Now which space? Again, you call clearance where matter. Came on a waffle when you came back to the plan. A back here say what I'm going. Give you need a change to live with sense. You got no with you where I can get. Which not say theater. Many of us got by motor and never Lagos general there. Go and defend your land. I am we are not defending anything. Kewa ba ni mo here, ka na ni mo here ya ba Nigeria army amana ba. Ihe na agbagharị si na ọka igwe na amachagharị na emezuzu ihe abụ na Nigeria just gbo no kiti. The same Nigeria be said they are ndị army no name no na-ekwu na they have come, they are killing the innocent people. Ịma bụrụ na innocent people ga. Mgbe na ezuzu that na ịma the innocent people ga. You should know. And Baba anymore here, I'm a train on the army anymore. So you no go survive more than them. How are they over there?
and I'm ready to replenish them. Nigeria will Tukano, they use by that Tukano, which they use Tukano to receive bone. Before in Nigeria, Trump in Legongwa, the word the KLH. Few days ago, car pilots in the army, Jonah High fair play now, Israel. No go ka achọkwara ka eje debe ka wee were bomb na-egbusi ụmụazị na Gaza. Akpụkọrọ ha ncha mee ha arrest for refusal because no the one na-ebupịa ngwa ha ka ha na-ele. That's why na America enwe ike pụta today condemn Israel. Ha na-ele ngwa ahịa ọmmanụ ka ị chọrọ igo ha need ide elepụ ngwa ọgụ. So for that America na cause war different places ka ha wee je na-ele ngwa ahịa ha. Tukana ahịa egoro kedu ihe Nigeria ji eme? Nigeria decide iji agbanata ebe a ha eji agbanata ebe a mgbe nwaanyị ekpebe ihe je kpọpụta Buhari kịta kpee ya ikpe ihe emenwu ya na ọ gago obu na ọgago. So onye nke achọkwa kịta ọ gbanata ebe a rie isi ndị mmadụ. Ihe Tinubu ji kopụ bụ na ya na ndị Igbo dị na mma if you don't know. Don't know anything good about Biafra. That's why you are here saying all bad about Biafra. Biafra represents the job. I'm a Biafra war. That's why you never put on about Biafra. Do you understand how proud can I about Biafra? Gịnị ka iji anụ ị na-eme Biafra? Kedu ihe iji anụ? Ị ga-echek kwa ihe nwe wepụta. Eji na ọgụ iriba nri. Iji lụso onye mana o rijuru afọ. Ị ga-eluzu. Ọchọ okwu ada achọ ekelele akarịrị ya. Ebe anyị mana ga-eji reduce gị wepụ onwe gị dị ya. A na-anọkọta cancel all match. Because ị na-anya fụ na team a nwere injury too much. Achọ ofu akụkọ kọ na ha ya agba the match. Si postpone n'oro ya. Ka ha nwee ike rekupuo nke nwa na onwe ihe nwere. Onwere ihe nwere. Ị ga-eji face federal government. Nyemabuya na-ekwu federal government gosi you na that government bụ for the whole people more krikri which na nke nwa bụ part of it. They just give break away. Jee na map a na negoro ka ha. Jee na ka ha na the map. Tukano 4 ma 3 bịa na south east ya. O nwere ya afọ. Helicopter fighter jets ha nwere ebe a bịa gịnị ka ihe eme? You want to fight. Inene ndị amị ọ bụ ha na-agba afa Biafra liberation na mkpụrụ mmadụ one ka ha dị. Ọkwa ndị ya afụsị na motosaịkụl a ka eji anụ ọgụ. Mkpụrụ egbe na ọ na ha ji ka eji anụ ọgụ a. Asị na ịnụkwa na bọọsụ na-ewetara AK-47 na abụọ nke ọ ya bụ ngwa ọgụ na ọ bụ nji anụ ọgụ. Kedu ihe iji eji n'uso ndị ọgụ? Baras ha dịsịkwa n'ala Igbo ebe a. Baras ha dị. Wiche nwere ike anọkọta helikọpta abata n'ofu baras. Ịma ihe ebutere dị ya. Ebukọta ngwa ọgụ. A na-ama ebu kọmandị. A kọmandị ya ebido. Ịghọtago onye ka ị chọrọ ịkpọ? Ọ China ka ị ga-akpọ bịa n'ọrụ gị ọgụ? Ọ Russia ka ị ga-akpọ bịa n'ọrụ gị ọgụ? Kedu ndị ị ga-akpọ? Ị ga-akpọ ha na fonu. Ọ bụrụ na o nwenwe ihe imenwuru to bring out Maazị Nnamdi Kanu, mmadụ na power ga-enwe ebe ọ jere to Nigeria. The best lawyer ị ga Mike Ezeko ebe ka o mere ọkwa ọgba n'ọsọ abandon onye ọbụla. Onye ka ichi ịkpọta ya eji kpepụta Nnamdi Kanu. O ruru na atọ na ịchọba justice. Onye ga-enye gị justice? Justice ị na-enweta ebe since ka o ruru na nke Nnamdi Kanu ịchọzie justice. Ị chọdebere justice ya na ebe since ndị akpụrụ akpụ ọrụ. Onye ka ị chọrọ justice n'isi ma unu dị confused. That's why you need to go and ask yourself questions. Jee review the onwe. Ebe ọ bụ na ndị nna ha si na ihe ahụ mere 1970, ya mere 67-70 na ha chọzikwa iji anya ha wee fụ ya again. Why ji wee mepe ọnụ na-akọ ya? Why ga-eji na-akọ ya? Ị na-ajụ ma enwe hope, enwere hope. Ị nwere hope for a better life. Akwa ị na-eyi kịta eyighị ya in the 80s. Moto ị na-agba kịta agbara ya in the 80s.
Life in enjoy kita, they don't enjoy at that time. That is to tell you that in the next 20 years, a better one is coming. Better opportunities. Nobody is holding you. Do your thing. Why are you not the president of Nigeria? But you're negotiable, you vote together. Oh, a young man, did you vote him? He said, why am I not the president of Nigeria? Did you vote him? In my process, they produce presidency. Oh, yeah, but then we had them in the country in Olimia. You need to look well, study the terrain, study the environment, then approach it cautiously and wisely. Ịgbara ọgụ ahụ ị nụrụ mgbe a jiri n'ọrụ na ọ Biafra mere etu isi nọrọ taa. Ọ bụrụ na ị nụ ọgụ Biafra, ị ga-abụ president taa. Mgbe anụ bụ ọgụ Nnamdi Azikiwe from Igbo nya bụ president of Nigeria. Mgbe e mere the first coup, onye enyekwalụ Nigeria n'aka JTU Aguiyi-Ironsi ụmụnnakwe onye Igbo nya bụ president of Nigeria, bụ head of state that time. The first senate president enwe Nigeria onye Igbo. Iwede na universities dị iche iche, the vice chancellors enwesị ebe ndị Igbo. UI, University of Ibadan, Bob University, even University College Hospital, onye Igbo na head ya. UI, vice chancellor onye Igbo. Enugu onye Igbo, UNN. So ndị Igbo nọ na better positions then. Indian army, high-ranked officers anywhere in the military, bụ ndị Igbo before in World War. So immediately, you know, that Biafra war lose, he lose everything. He will kunikwe they ga also in the name of Biafra. Eno China, if a president in a Kwaka to in the next 50 years, he get bye-bye. It's a lesson, and you must learn a lesson. Jakpa go ebe anọ Nigeria chọrọ mechie go na si iro Jakpa. Onye mere Jakpa anọ Nigeria. Ebe anọ kịta na agbago okwu is Nigeria. No nweba mgbe mgbala ọsọ na Nigeria. I've always been in Nigeria. Travel, I know I have a home. And I want to come back to my home peacefully. So I bịara nwere mbe m ọkụ. Ketu ị na-enwere sense. You can't even listen. Ka ịmata ofu ihe. Okay, thank you. So the thing about that now for you to have fought and lost, if you have not lost that war, today you guys stand, you can't get about the president. So can you make an attempt now federating unity like this? He make such attempt, all the very expensive. When the army was ruling the country, now no plan the queue, no chani they face death by execution. May research about the country in Olimia. You don't joke with sovereignty. You don't joke with territory. No, two eyes in Nigeria. You don't joke. Jues. Imoya na kwa Mama Mvatsa. Jues ya. Imoya na kwa because 1990 coup. Kezo eli did that 1990 coup. Onye na ebe a that 1990 coup chetara m afọ onye lead that coup Oka Gideon Oka, thank you uncle Shai fan Gideon Oka ebe ka ọ nọ Obasanjo apụtala ụbọchị a na Obasanjo ọchịrị Nigeria bụkwa na Abacha nwụrụ ya ti n'ime all those high rank officers onye ọbụla inside anọ do the next thing before ya nwụọ. So ihe ni na Nnamdi Kanu dị ndụ taa ka m gwazie gị krokro na ọ dị ndụ taa bụ na ọhụ ndị amị na-achị. Tinubu anọ kịta ịma na ọ bụrụ ọsọ Nigeria before. Tinubu gbara ọsọ, many politicians gbara ọsọ oge Abacha na-achị. You don't know. Ogbu ahụ Tinubu na-egbu that sign, jee ka ịmara the meaning of that sign. Ebegide onwe ebe a na-akpọ NADECO, National Democratic Coalition, NADECO. And ihe niile ahụ bụ ndị NADECO. Plan ha mgbe ahụ bụ how to return Nigeria
to civil rule. Ka ọ pụọ n'aka the military. Abacha ka ị chọrọ ịfụ. And by then, Awurugo Abiola n'ime because na cancel election, Abiola ga declare onwe ya president of Nigeria. Declare onwe ya na ya bụ president. No ya win the election. Meanwhile, I cancel go the election. Eburu Abiola n'ime go. And ebugo ụzọ gba nwunye ya Kudirat Abiola gbagbuo ya nke aha nwụọ. Ada efi ndị mmadụ. Ịghọta this country ọfụma. Ada pity you unu bosi ụmụazị. Ọ bụrụ unu ma ihe mere during the time of army na Nigeria, before ikwu okwu, ị ga-ata okwu eze. Ya ka eji wepụta mazọ bụ ebido na-asị ndị ama akwụ ihe a na-eme. You don't know anything. Some of you grow na village, you don't know anything. Ọ bụrụ na ito na Lagos, onye ụka ali mepetụrụ anya to a certain extent, ịghọta ihe na-eme Nigeria. Eme referendum taa. And many people have ekwenu ka eme referendum, but where any reason eji eme referendum. Many people no go allow am. I dey tell you, most of you na for the country. In a fear from a different perspective. In a fear na the country, many people render many people very poor. Yes, the system are not favorable like that. Okay? Odiro, come like I na manage. Man, actually came out that in that our situation, na you chances of proving to the government na how they are fair to us. I were the chances which government merely are available to you, not through a certain avenue. Even in every company, and drop complaints, people's opinion. How are you being treated in this hotel? How are you treated in this place? Customer service, and customer service care line. So to according to the government, to will ombudsman, public complaints commission. So from there, you can make your voice to be heard. And which Nigeria and area we are moving little by little. You got to go. So naga. No, it's not fighting for me. Don't make that mistake. I'm going to open because Mnk'S will before so now I email this comment. Then because it's all criticism, I need to criticize him. They criticize your comment. You will be instantly the moral right to criticize somebody's opinion. Also, no, sir, Nnamdi Kanu is comfortable and living in a comfortable and one of the best countries in the world. He's fighting for you and your children. Sir, please tell me the wrong thing that he said, not for common man to enjoy the benefits of basic amenities that we are paying tax for. See how they installed a man who came fourth position as governor in Imo State? See the checkpoints, see the embezzlement, see police brutality. Have we not talked to the government kindly enough? What changed? You don't have to be economical with the truth because you don't want people to lambast you. Okay, let me start with that last statement because I don't want people to lambast me. Which people exactly that will lambast me? If not the same IPOB, because that is their trademark, to lambast, to abuse people, to raise curses on their mothers and fathers. So now you say that we have talked enough. You have shown me the checkpoints, the embezzlement going on in the government, and then the brutality. The question here is, this brutality, is it only happening in the southeast or in all parts of the country? I see brutality everywhere. It is even going on in Abuja, the capital city of Nigeria. Police brutality is ongoing. You go to Lagos, that's where Mnk'S even took place. It didn't happen in the southeast. That brutality is there. All right? Now, you say that Nnamdi Kanu was living in the best country, this, and when he was living in that best country, doing whatever he was doing there, which I wasn't there, I don't know. The question is, give me also. Is this solar?
How was he able to affect the life of the people with the money he was getting there? Not about rhetorics. How? As he was living in the best country, what was his achievement in that best country? Because as an Igbo man, that is what we are looking at. It's not about discussing this, that. What were you able to do? Since you tagged that country, the best country, what was his achievement in that best country? That is what you look at. You say he's fighting for me. In which way? The best fight he could have put up was to come down here, form a political party, then go to that National Assembly, and then you start telling them in that National Assembly, we must do something concerning police brutality. People will be looking at you. You tell them. In Abuja yesterday, look there in the monitor. You play what police did to people. You tell them, look at this one took place in Anambra State last week. This one in Maiduguri. This one in here. Everybody will see it and nobody will object. That is fighting a true fight. You can't be fighting on social media. You come down one-on-one the same way he was here and people were trooping around him. That's the way you should have fought for me. That's the true fight, when nobody can oppose you. You take your fight to the right channel. These people who are here in the East killing people in the name of Biafra, we were expecting them to go straight to Abuja, the seat of power, go and challenge them. But now you choose to bring them down here by fighting your own people. You see where they got it all wrong. You see that? I hope that answers your question. Meanwhile, in that Biafra of 18, people were donating money. And some of them were getting paid. And you say that this is struggle. The same people fighting for me were entitled to benefits, enjoying salaries. So how is that a fight? No, you tell me, how is that a fight? Meanwhile, was it not a registered enterprise paying tax? It was registered. So it's good you know. When we fight and when we come out to talk, let's think twice before we start. Don't be angry at anybody that criticizes you. If people doesn't criticize you, you'll be making mistakes. So now you know. Thank you too, Juma. When somebody says, I'm fighting for you, I will really look at you. What are you fighting? Are you fighting to stop hunger? If you are fighting to stop hunger, it means that those ones who are growing up now, you must bend their necks. Bend their necks so that they can face something and become useful to the society. In that way, tomorrow they will be independent. Every day, government is doing this, government is doing that. Instead of me to make these boys with confidence, in our ball, one never see come and go to now organize tournaments. I wish I had money. European and I stars gas scatter there. How do you feel now the national where 4 Nigerian players or Burundi Igbo? Ijena Borussia Dortmund asigu na nka abonyeka. Ijegide ruo na Man U asigu na ya abonye Igbo. Ijegide ruo na club asigu ọ da togoto. Okeke ife ga-eme ma build o mo. Kele shi na agba ball anyị cha niile na watch ya. Okay, somebody will comment. Now let's look at that comment and follow it up. Did Ohaneze Ndị Igbo or the Association of Igbo Town Unions represented by their PGs mandate or appoint Kanu to secede southeast from Nigeria? The answer is no. The answer is no. Nobody gave him the mandate. Nobody. So that thing could have been profitable if he was a politician with his exposure abroad, with the kind of support he gained here from the masses. It could have been a different approach from what was obtainable
in the time of Raf Wazurike. This could have been a different approach, but it was still the same approach of violence. Marching up and down the streets, celebrating what? Asking for this without nobody. Even then, you see, these people were abusing the governors, seeing every politician as a stooge, seeing them as corrupt. These are still our brothers. Come on, man. We know where we got it all wrong. We know where it started going wrong. So when we now look at it holistically and point out where Mazen Nnamdi Kanu made a wrong statement, you know, you don't want us to talk. You see, like, we hated him. We don't. We don't. We want to bring out the best because you don't know who is coming out tomorrow. You don't know. Once they mention Biafra, what is Biafra? What is in a name? When your people were known as hardworking people, as wise people, was that name Biafra attached to them? No. Were they dying in their numbers? No. But there used to be conflict. When there is conflict, they will still settle, which is happening everywhere around the world. There is bound to be conflicts from time to time, but then we still settle it. And now somebody now, in the name of Nzogo and some other soldiers, came together in their own enclave, had that plan of overthrowing the government, constituted authority, and they did it, which resulted to the loss of lives, which was mainly from the north. It wasn't balanced because nobody from the Igbo land was massacred, or even that your so-called Biafra. Everybody here was safe. So they now see it as a calculated attempt to annihilate the ones from the other parts. You think you are special. If it was a plan, then what happened to the same people who were in the government that came from your own part of the country? You see, it's justifiable. And Ojukwu now called for everybody to come home. And Igbo people refused. They refused. I have suffered that casualty, that kind of casualty. You know, that's why I'm not going to win again. Kiama bụ ndị ka ndị amị na-asọt ihe dị na ya, ndị Igbo ajụ nọrọ ebe a egbube ha gbube ha wesị oke ka anyị resolve oke eme ihe dị na aka eme ihe dị na the result today na aka ịkọ onye ọbụla stop kwa datin, onye ọbụla face your life ya gbaba mbọ, onye ga-aba uru ga-aba uru. Ije na America enwere poor people, ije na Israel o nwere ndị agụụ na-agụ, ije everywhere o nwere ebe agụụ dị everywhere. Ịbata n'ala Igbo enwere rich people, enwere ndị na-eri nri karịa ndị na-ada eri nri. Very ndị dị poor n'ala Igbo dị very minute, ha dị insignificant. Every family na-agbasi mbọ ike. Anyị enwezia poor people like we used to have before. So malife na-akọ, that's to show you that in the next 30 years I ga-enwe more billionaires. Billion ga-abata na every family. Ejikwana aka gbuo onwe gị, ejikwana aka gasa ihe na-ebuild. Ngwanụ daalụ, anyị akwa gị, anyị akwa anya take questions, deal with it in a way I feel not okay. You gotta go. Yeah, that is it. Obi Ibadan, your statement, your comment, how I feel. Also, even cannot even had the audacity to insult Agbogi, the Obi of furniture. We all know when it happened. His boys beat up Ike mad in Germany. Remember, he was among the elite that stood shorty for Kanu before he jumped bail. Okay, so June wants to know, sir, so I want to know, what do you think is the best approach to follow to all these politicians stealing our future and enriching their families and generations? Look at how Belarus fought against their politicians through riots and protests. Look at Nepal. Look at how Martin Luther King Jr. fought. We can't get it through the parliament, sir. No country has ever gotten it through parliament.
Listen, and they have standing up. Let's look at it again. You said Belarus, where is that now how Belarus fought against their politicians through riots and protests. Their own politicians. Now, Belarus were a country, not a community like I'm Igbo community, a country. So how were the unity of purpose? Just the same way Nigeria stood up in year 2020 against SARS. How Noria owe you the result? What will happen? Mwabia na in the southeast ebe in Ekwoku Biafra. Now we focus on our politicians. Rally riot on an Igbo. Ndị ahụ send there. Game. Start dealing with your own people, your own representatives. Ask questions. Demand there na ha ga-enwe phone-in program. Ka governor pụta, ọ bụ 2 times in a month, bro, once a month. Ọ ga-adị ready. Ka ndị mmadụ jụọ onye ajụjụ. Na anyị nele anyị video na governor see in our community, anyị nwere video na. Do you think that we deserve it or not deserve it as electorate? Remember that APGA enjoyed a massive vote from us, from people of here and the local government. How come that we are not benefiting from this government? Governor will hear from him direct. You got to go. Oga call in which na some other countries. Na mmadụ nwa governor abịa mee address. Na ihe men gọvanọ abịa bụ adreesị ya situation akwa ọkụkọ eburu eke hit nwanne m father demands gọvanọ ekwesịghị ịpụta na phone-in program a na-akpọ call anyị kwuo one on one ya ka ọ dị listen okwu aja na court but na a na-enwe progress because you must talk to us. You are there to serve us. These are the things I consider demand. Ebe a ka no go na nwa anyị dị ona amụrụ nwa n'ụlọ ọgwụ dị ona. Na the problem bụ na nwa ahụ nwụsịrị as a result na enwero incubator. Governor, what do you have to say to this? Governor will deny ya na enwe idea. Ajụọ Commissioner of Health. Oh yeah, because I will send my commissioner to go and check. In that way, enough here there. And mind you, some of these countries now, this and that, the freedom there are very limited to compare to freedom in enjoying an Igbo. There's no place like home. In anya moto ebe a na oga go private you don't know Nigeria na to I dey tell you I call it if you no talk you no go gain anything. Obefwa Nefanya Oba of blessed memory. You might Nefanya Oba men and Newi. Obu na na your community. Obu na your community. Ndị mburu anya na-eburu anyhow. Fine Oba were camera was everywhere na nnewu. A na-egosi na ọ bụ na ebe ya community mmadụ anya gbuchigbu ihu mapụta bịa anya afọ ebe o si wee gba ọsọ. Mgbe a na-ekwu okwu mee ka anụgo voice amala onye ọbụ. Nke a tụdoro local government chairman egbe n'isi na nso iche na ama onye ọbụ ama voice ya na. Oh dị ha. Otu anyị Ifeanyi Uba tiri ebe a asa anyị nwasị na Anambra South Senatorial anyị nwa ka ọ dị ime protest. Why do eme ya na suso na Nnewi ọ na ya deserve o wee kọwaa alụ why na emere ya na bonu na enweta vote when you were the essence of the vote party. Na any party ọ bụla vote you go hold party are responsible for your growth. Oh ya bịa chọka kụzie elu na anyị chiefogo this nature politics. Ị ka na 15th century. Ya ko Chukwu ike na onye na-epu uchu for Biafra biri obodo oyibo na-eme approach in a way bụ ihe a na-use in the 18th century.
all these countries in the Gaza, or you can get rebuilt Gaza again. Ihe a ka ịchọ ka o mee n'ala Igbo. Ndị ọcha nwa ndị dị ready ka agbakpom. Gee ntị before enwe United Nations. Ife enwere bụ League of Nations. League of Nations have failed and First World War. Emechazie because of their failure. Ekposa ya abolish ya. We were United Nations. Why na ha gachighị aga nwekwa League of Nations? In one Biafra, you know work. Can he visit with that Biafra again? It was progressive. France, in that Second World War, in my case, he captured France. I captured France while you click overnight. France, has surrendered. Paris has surrendered. Because in nature, France, Paris, I know the Omaka. How have you ever surrender? The same way, I need the Abanya and a Haruko. If you are Bado, if you are Yoruba, brown roof, if you are Bini, brown roof, Kevin will progress than Igbo, Kana, Anyaluchuno, metro ties. If one I they progress. Uno no name metro ties before, no name one than Igbo before. Anakuzi metro ties. Since you have to preserve if you want. He will rhetorics in calling in a natural republic, and I will about to book all of the wherever. Ever no cabin one or keep going out and Zuami. Everyone Zuami, whenever invite. Nah. How do you go call God? You talk a rubbish, you got rubbish here. Hamas is double around Israel. Na ihe na-eme na axis ya ọkwa ifuru ya a na-egbu ndị mmadụ everyday ụlọ na-agasa dere obodo gasasịa dị obodo gasa ya complete etu akụnụ ga-esiga koketakwa Nigeria abịa gasasịa n'Igbo gbanisie ya yepụta na asị want to put the word on record. Which word ka ị na-put to notice? Which word ahụ onye na Palestine justice enyego hia ịmakwa many years eji gbaligo obodo ahụ enyego hia ịdị mkpa karịa ndị Palestine ahụ wọd onidirigo karịa Palestine wọd enidi ya nobody needs you ị ka bụ slave etu ya nọ ọ bụrụ na ụka jiri bonu ọ na-atụkọ ego na-ewejere ya ị na-akọgheri a slave na-ama na ya bụ slave bido godu eliminate godu churches dị n'ala Igbo ndị anyị ma na-achọghị free onwe ị na-achọ freedom mana ike ejiri onwe gị ya bido n'ụkwụ gị ebe a free be ndị bụ unu stop wa churches niile from operating unu ụka niile a convert ya ha ncha niile overnight. Catholic Church, Anglican Church, Apostolic Church ibe niile a convert ya to factories. Ihe ọbụla na-alụpụta ebe a bụrụ to develop that very community, that church nọ n'ime ya. Ego ọbụla alụpụta na that factory every year oge mgbe one project a ga-eme abịa commission the project. Ọ bụrụ na water scheme agbapuo mmiri chọọ nnukwu njin a ga-eji wee na-apọmpụ mmiri, make sure na every household na that community na pọmpụ batara ya. That's the way forward. Anyị enwego infrastructure, churches ya dị enough, inene ya efu na alụsiri ike lụ na ya o nwere enough space i create the offices ma side production unit ma ibe a niile ma lab ihe niile a ga-abatanwu na those churches. Altar bụrụ lab, altar niile ahụ eme ya lab ka anyị na-enwe wholesome product. Ọ bụrụ na bottle water na-alụ dị ya, ọ bụrụ na bread a na-alụ dị ya ga-serve the community. Ezigbo ihe ọbụla ga-enye community ndụ. Ọ bụrụ na hospital atọ n'ọnya community, ọ bụrụ community local clinic enwego structure, we can spend another money si short ọnya down. Ndị reverend fathers a ha jee gụọ medicine ha ga-eme ha employ as doctors there. Ha bụ resident doctor, ụfọdụ ga na-ebu ndị nọọsụ ha, ndị sister aghọ nọọsụ serve ndị doctors na-treat wound a na-eme research every day. Anya na-eme ọ na-aga. Ọ bụrụ na toothpaste ka a ga na-alụ ebe a alụbi ebe a na ya enwe na structure
ihe ahụ na-alụpụtara ya a na-edonate a na-eweta ya wee na-edevelop the community. Since ị chọrọ freedom, ị na-achọ freedom mana ndị ọcha ka ejiri gudebe ya ebe a. Ị na-achọ freedom n'aka Nigeria, ịma ebe. Thank you. Daalụ. Exactly, Obi Ibadan. Oh. Iluzuo ọgụ. Ịnụ ọgụ luzuo ị ga-ata afụfụ. Ịnụ ọgụ luzuo ị ga-ata afụfụ. Nke ị na-achọkwa ịnụ na ịnụ ya ị ga-eluzukwa i wee takwa afụfụ ọzọ. Ka m na-agbago. E nyere opportunity ndị mmadụ ịbata amị. Asị ndị be anyị eje n'ịba amị. Nke polisi ịya aba echi na-ajọ na-aga na enwe mmejọ enye ụnụ nke enye ụnụ nke ke participation ụnụ ebe a. You don't want your people to be there yet na-ebe akwa marginalization. Thank you. Daalụ. Ndị nọ na TikTok afụkwa nke unu si enye m likes na this program. Onye chọrọ freedom ga-ebu ụzọ free godo onwe ya. Ịchọ freedom ibidogodu free go onwe gị before mmadụ ga-abịa inye gị freedom. Ọnọdụ ka ụdọ dịsịgo n'aka tọghenụ nke adịgodogo n'aka wee na-eche onye ga-abịa ịtọpụ nke dịgo n'onu. Ntọpegodo nke ị ga-atọpe onye mmadụ na-abịa ọfụ na onye a na-strọgụ kwa ka ọ tọpe ya. Ọ bụrụ na Nnamdi Kanu tiri iwu na ha chọzikwa ịfụ mmadụ n'ụlọ ụka na ụlọ ụka niile na a ga-atọ ọnụ ya to ivedio na I will tell you. To God, onye ọbụla chiri fada jee na ana Yoruba jee practice ye. Jebe na ana Yoruba jee practice ye fada. Ọ bụrụ na ị chọrọ ị practice ebe a, ị da na-ebu a lab scientist, iri anachiga back to school. Ị ghọtago? Ị ga-abịa anachiga back to school. Eburu a lab scientist ebe ala anyị ụlọ. Wee bụ ụkọchukwu ị ga-ejeje mụọ aka ọrụ. Ị na-eri salari. Enwezikwa ya dị ka atụkọta ego esi ebe a buru ya naba Rome. Ị ghọtago? Ndị na-ebunala ego ahụ iwokata problem ha pụta. Kedu ihe Rome kwuru na your problem? Ebe ahụ na-ebuga ego. Very stupid people. Ị na-atụ ego ebu na Rome nwee problem. Rome is not listening to you. Nke ị na-atụ na IPOB ihe tụtara onwe ihe eji arụ n'ọka wee gota ngwa ọgụ. Ihe a ka a gwara ị na-atụ. Ọ bụ aka enwe develop obunu n'ọka egota ngwa ọgụ eji gbarisi bonu. Ọ ka abụsị ịtụ ego ka e were ego ahụ rụọ ụlọ ọgwụ. Ke nwasị ka arụ sinotaf nwa ya nwazi. Asị transmitters na kọntena eji wee nọkwa abịa n'ime otu iya iyo mere a na-atụ ego. Ndị be anyị kebụ nwere ihe ka eji eri ha. Nwere ihe erie ha. Sinotaf ego ọ 40 million naira. 40 million. Ọkwa jos ido simenti ịlụ n'ahịa elu. Even obelisk adị na Ethiopia ego ole ka eji were. Sinotaf 40 million what year? Nye 500,000 ka m rụọ ọrụ Sinotaf ala ga-agbagodo. Transmitters ka na transmitters rọ. Ọ bụ ya ka ebubutere kọt transmitters na ọsụrụ. Transmit iji eme gịnị? Transmit iji eme gịnị? Iji agbasa ozi. Maka Facebook adịghịzi. WhatsApp a na-arụzi mbụ transmitter ga. Itiri isi kwụ ụgwọ online. Onye ọbụla abịa na-akwụ. O gosi na people nọ n'ọkụ. Enweghị eji ihe ndị a niile eme. Ya physical structures na-enwere isi na-alapụta. I organize a lecture online. Many ụmụazị Igbo si ebe a pick up. I dey tell you. Enweghị ofu football team nọ na Pro League
ka a na-asị na ọ dịka ndị a na-afinansị ya na ọ dịka ha na-afinansị ya ewepụta boxers unu a na-afinansị ya anyị na-ewepụta contingent ewepụta sportsmen asị na ọya aka unu growth onwe ofe unu gbalitara togodo nwe uru n'obara na-abaghị ọ dịzịa Biafra